I don't usually do overnight. I normally do short time. I can sleep with, let me just say, 5 to 10 men in a night. Only you go port as all this police station now. You don't get money after 3 days, they go kill. I do heads. What kind of head is that? Sucking up. I do head. Nigeria. I do head. What kind of head do you do? Nigeria, I swear. Ndani bidogol. Makan America kuna agabia. Nigerian army rescues 36 kidnapped victims, destroy Boko Haram camp in Borno. The fear of Trump. Nigeria, what a country. Country of the Fageja qualify Nigeria. Hey, Samuel Okoriba, Moyo Chris, J. White, Mashia, Ekenenge, Logitime, Cheche. Ooh, my love Chandani Kumari, Olisa Edmond, Hongwei Marcus, Smart, Pandentino. Meg, I greet you. J. White, good morning. Patrick Chijoke, good morning. Church, one Sylvester. How was the weekend for everybody? Hope it went well. Dalon, Aloxi Edozie, Patrick Chijoke. Thank you, my bra. Thank you. Hongwei Marcus. Today I am going to take you on a journey of a roller coaster over what happened in Anambra State on Saturday last weekend. It was an election of no contestants. Molukenechi Mary Ohanusi, you see, ML election in Anambra State, but so unfortunate now. St. Mazi Uchenna, Ozoigwe, Emeka Ihe Kerem, yes, Ihe Kerem, Molukenechi, Happy New Week too. Kenemi, Izuchukwu Ozemenam Kekime. Dalo, welcome on board. All right. As you are coming, you can share the video for me so it will reach a lot of people. Despite the fact that Facebook kept fighting me, I don't know why, but on Facebook, because I'm not backing down. I'm not giving up. So they can frustrate me as much as they want. The earlier fire up with this nonsense, the better for them. I'm telling you. Let them continue with their nonsense. Yeah. I admire fire. I'm just coming out here for fun and to pass on the message. I don't know if I can go Facebook and just survive. But I give them thanks too for giving me this platform, to dissect and pass on the message of hope and goodwill to my people. I'm not giving up. So. Kekosiada. Kefenemena South Africa is Izuchukwu Ozemena. You are welcome. Noah David. Shabakiti. Mazi Chukuma. Ozoigwe Ifanye Chuku.
Mona Chimso J, Patrick Chijoke. Actually, we onye chọ eyeglasses. It's your eyeglasses. I wear eyeglasses. Onya June at this box. So I bought a super na. I got for I went there. Eyeglasses, July. Okay, for ya. If I have eyeglasses, it's your audio. I won't actually audio. For one thing I like about eyeglasses, I find out. I won't actually eyeglasses. If you are to your line at this company, no way but fashion well. What if I never here? Eyeglasses for fashion. When they are needed, you know, it was Iwalunke. So, one day I'll be patronized. I actually say thank you. Thanks a lot for patronizing my business. So for eyeglasses, fending out there. Alright? Out there. Oh, you lay you bala. I went catch a bomb na phone. I went catch a bomb na phone. Na kwanka kage megi lukcha. Katesi gurunka. It's all you send the alumego can web tele. Okay, is it you was Zemina? I and your colleague Hugo Calvin. Is it you was Zemina? I don't know. Famaro. So one number one cage or a bomb na phone. Okay, for God. Okay, for ya. Oh, I get it. Woo. Fanny ne wafia from the cholia. Kiwi. Star boy. Afia zoa. Never did a fit charm. They go dunka. I see no they go na de ko okwu onu. Okwa mu actually and no in pieces. Na-ekpu ya na Asaba ka ọ dị anọ m na Asaba Francisco Kelvin Okoli mba na Abalago 23 Avantajo akwefele ya yes abụ na ịbata Asaba anọ na Anwai Road. That same street, government house. From my shop to government house, but just a stone throw. You look at another shop, you look on a government house. Or the opposite urban stores. Or be Joe Mary Rose Hotel. Opposite Mary Rose Hotel. Opposite urban stores. Before government house. Eba Akanna. Ebe anyị nọ na-agbaga mbọ. All right, so
ịchọ nsị ndị ala ya na-akpati n'ọdị ikporo fancha niile ịkwụ ụgwọ mgbe ehi ya eburukwu ya otu ọ dị ife na anyị kwado n'ọfụma kwana ịfụrụ ya yo okay gịnị ka ifunu were ọkụ a na onwe ifunu ga-eji ya wee nke gwụkwala unu so nwanne m ekenekwa m once again felemfe Ify Supreme Black Diamond okay socket okay Emmanuel Onuora. So now nwanne m ụnọfụ ife mee na weekend just as usual emelo okay Ify Supreme what's the issue? Just let me know. I don't know if I got correct. Let's correct it. Yes, it's Chukwuozemena just after Intabua roundabout. Ebe ahụ ịgbadata from that bridge. Ebe ahụ ị ga-esi wee turn anachi ya baka ma ọ gaba Shoprite. That junction ebe ahụ. Ị ga-afụ nnukwu mall a na-akpọ Zuri Mall. Ebe ahụ ka nọ shop 21 first floor. Ebe ahụ ka anyị nọ na-agbaga mbọ. Yes, NEPA office not very close to me, but unfortunately, far wee n'ọkụ. Ada ukwu na Biafra chukwu kpọkwa nne na nna gị ọkụ ebe a jigbukwa onwe gị. Iru ikpu nne gị si ya n'ọsabo ka ọ bụ ikpọ amụ nna gị sabo chukwu wee gbagha ọkụ ebe. Yes. Can block or idiot to the who don't deserve to come to my shows. Anuman. Kega Ghana. Ijekwe wura akant ọzọ bịa. Iru ikpọ amụ nna gị sabo. Fat ụmụnna gị niile egbu igwe gbagbuo ha ncha niile ebu sabotu a idiot. Ndala. Chukwu gbakwa ndị IPOB niile ọkụ. Ndala niile nọ na IPOB chukwu gbaa ụnụ ncha niile ọkụ. Wụọ mụnụ na-ama end. Uwe ejegwu. Until ụbọchị chukwu ya ekoga brain gị efu ụzọ mara ihe izuzupụta di ya. Irizimbe ka human being anụ mpama. Ị na-ezuzu. Bịakwa ka ịkọ ikpu nne gị di a. Je were akaụntụ ọzọ ka ị bịa. Aji tawakwa nna gị agba. Dọka ọhụ nne gị, dọrịa ọhụ nne gị a, sewa ikpu mma gị a, sewa. Isi gbakọrọ otu nne gị wee kpope wee nye mmụọ anụmanụ dịka gị nne gị ka ijiri. Jegbukwa onwe gị anụmanụ. Ụmụ anụ mpama. That's why you cuss a lot. Ọ bụrụ na ịkpọba iyi anya ahụ adịghị eru ha ala. Ụmụ anụ ọvịa ezi kwuoro mabajuo IPOB na-agwa Nnamdi Kanu na ụmụ ihe itiri ebe a bụ idiot na onwe nke nwere sens. Nnamdi Kanu anụ ihe nna agwa ya kama ọ ya akọchọn ndị akọchọn hapụ ha anaghị ezuzugharịsị. Onwezi ekwuru okwu ha nche ezuzupụta ụmụ ka ihe ijele na-akpọ ha ijele sa bụ bingo. I dey tell you na nwere reasonable people batalo IPOB oge ha fụrụ ụmụ rubbish niile ndị a na-ezuzugharị mara na ndị a na-eme afọ ọjọọ ha were nwayọ pull out. Ịghọtago pull out nọrọzie n'ụsọ na-enene ha. O nwere onye isi dị mma rapụ eji echu ego na-agba mbọ nakpuru n'ime ọhịa. Onwe onye isi dị mma ọfụ onye nọ n'ime ọhịa bụrụ egbe nọrọ ebe a na hype ya. Onwe nke isi dị mma ọfụ na-destroy ebe nne ọka nọrọ na-eme nkọgheri. Onwe nke isi dị mma ọfụ na onwezi ihe na-eme na South East ebe o si pụta ọka nọrọ na-eme nkọgheri. Chukwu gbakwa ụnụ ncha niile ọkụ. Ụmụ anụmanụ n'enu m na Asaba ma wee ha onwe otu dịka m na Asaba iche na obi dị m mma. Why na mmadụ anọla Asaba? Why na mmadụ anọla Ọnịcha? Why na mmadụ anọla Ọnịcha? Owere adịghị ha. Why na mmadụ anọrọ Owere? Why na mama je na Aba je nọrọ?
chukwu kpọkwa ikpu nne gị ọkụ dị a ụmụ bingo na iwe wee na m ka nchọ ka ezibala m ọma ebe ọ nọ bala nwa ọ na-ewegotakwa tọntọm na-ege bụ ka chenchen tọntọm na na-enụ tọntọm mgbe ego na-ere ya na fọ nke nwa na-anọrọ Naijiria na-ene m anya n'aka etu a ka tọntọm dị ihe a nji n'aka ihe a na-ere ya bụ wazo 50 naira ma ọ bụrụ na ị nataba Naijiria since 10 years na-ege ntị ihe a nji n'aka bụ tọntọm ihe a na-ere ya 50 naira etu Naijiria dị na nwezikwu ihe a na-ele 50 naira igote ihe egotenwu 50 naira bụ ofu mkpụrụ pure water 100 naira egotere ego pure water ebuo 100 naira egotere ego tọntọm ebuo ị na-anụ ihe na-ekwu ebuo mkpụrụ ihe a ebuo bụ 100 naira ka ọ na-adị 50 naira ka nji ha ka ọ ya bụ ịnụ na Krismas eruo na you double your hustle because nne gị na-asị gị sendịarịa ego i were anya mgbe ni na-edebe ahụ na-agbago nzama ihe a nji n'aka bụ 50 naira nne gị kpọọ gị oku ego ịza ọhịa ijere obodo oyibo anụmanụ jiri obodo oyibo bụrụ IPOB n'isi na-achọ freedom ị na-achọ freedom ahụ ị nwere ụdị ya gịnị ka iji ya wee mee freedom nke obodo ahụ nyere gị gịnị ka ị menwuru akpọọ gị oku 50,000 naira ibebe akwa asị gị na onwe onye ahụ na-adọrọ na 500,000 itiwara mkpu ọzọ ịgbanyụọ fon ka m na-egosi gị ya ka m bụrụ anya iji afụ ụzọ sheti a dị ebe a sheti a ihe m na-ere ya bụ 30,000 sheti a ka ị wee ghọta na ego anyị abụ ọzọ ego ahụ ịma bifo normally sheti a kwesịrị ịbụ 5,000 10,000 mana ihe emebiela otu ọnụ trọza bụ Italian trọza nke anyị na-ene anya na ichi igo trọza na-enye m 50,000 ihe garala ọnụ ego anyị enwezi isi ihe nọrọ ebe ahụ na-agbasibe mbọ ike ịghọtago gbasibekwa mbọ ike nwanne m ọzọ ụba o nwere nwa be anyị mụ na ya na-ekwu okwu on Friday o wee na-asị m ka ọ gwakwa m eziokwu na ihe m na-ekwu na ọ na-anụ ya mana ihe ọ na-eche bụ na etu anụnwa ọ nọ n'ebe a n'ihi na ọ ma onye ga-enekodori ya awọ n'otu anya na nwanne ya nwoke na-abụ ya na ya mekọ ihe onye niile ya na ya mekọrọ na endịrị ọfụma nwanne onye a kwuru okwu a ọ bụrụ ọsịsị ya na-agabiga ọtụtụ ụdị ihe dị ona a lot of people abroad na-agabigasị one or two things otu a onwe ofu onye ha ji aka na their family nwere ike ihepụ ha onwe ihe ọ na-akụta ebe a ka ọ dịgide o wee na-akọrọ m akụkọ ihe niile ọ kọrọ m it touched me I understand gị nwa na-anụ ihe m na-ekwu ị mana enwere over 1 million ndị Igbo nọ abroad na-enwere akaụntụ na Naịjirịa ha enwere akaụntụ wee pụọ ụwa achịgharịgidego ha ha chọrọ ịnata mana ọ fịara arụ ụfọdụ natanwulu anata bịara ebe a nwee choo down ịgbakọzie nwanne gị na abroad na-ata afọ over 10 years na ọnwa ahụ asị ka ọ bata ebe a na ebe ọ na-achọ ịbata insecurity ebe ka ọ ga-anọ ọ nata kịta Lagos ka ọ ga-anọ ifu na ọ ga-adị first to igro property na Lagos ogochakwa ya pụọ Hugo manager mfarabụ ifugo reason anyị ji wee na-ebe akwa ihe na-eme na South East anyị na-ekwu ya nke nwa bụ onye na-anọ iko obi na-akọ anyị ọnụ fọ ịda ebe akwa ka be anyị dị mma anụ Igbo ya chụchụ ya ọ ga-achụgharịgide egwu na-eleghe ọkụ ịma afụfụ ndị be anyị na-ata na abroad ịma ihe ọ dị ka anyị nọ dị a Chukwu ya agbaghị ọkụ
ịnọla ebe a ị na-ezuzugharị onwe nke sendịrị na-amụ ya iwere ị na-ebu nwaanyị agara agara ije klọb nke ije ebe a nwata ibe ga nọrọ ebe na ị na-ata afụ ọtara afọ abata ebe ịchọ ndị ị ga-eji wee chụgharị bịa ịchọ ndị ị ga-eji wee chụgharị bịa ya ka nwoke eji anọcha ebe ni ọnọ ebe ọfụna eji anọzi na saịdị ya ebe ka ọ ga-ebido ọ ga-adịzi fọstụ ịnụrụ nwaanyị n'obodo ahụ ọ bụrụ Kenya ka ọ nọ chọọ nwaanyị na-enwero karakta dụrụ ọ bụrụ ọsọ atụ bụrụ ebe ọbụla ọ fụrụ nke ọbụla ọ fụrụ ọ nụrụ ahụ ruru ya n'ebe a ahụ erughị ya n'ebe a mkpu anyị na-eti ka ebe a dị mma isi ebe isi zuzuru bịa sị na Biafra gbukwa ego chụrụ ya ọkpa ebe ọbụla ị nọ ụmụ ezi ichere onwere onye na-atọ ụtọ ịnụ nwaanyị asaịdị ịma na onwere ihe ụtọ dị na nne na-anụ nwaanyị bụ unu nwaanyị na-anụ asụsụ ị na-asụ ịjụ ọrịa anya ọmụra nwaanyị ga-esigburu gị nri akaba anyị nwaanyị ga-agba ọmụọ nwa zụọlụ gị nwa gị ka ndị be anyị na-ezuzugharị ị na-eme Biafra nya kpatara na m anya ekwuru gị okwu ndị ebe a ka mee program ịkpọ nne gị sabo kpọọ nna gị sabo ya egbu gị na ezinụlọ gị ụmụ idiọt nwụrụ anwụ nwanne m ọ bụrụ na ebe ọbụla ị nọ ịnwa anwa anọgide wee fụ ana ọbụla efu dị genuine ana ọbụla efu dị genuine otu anyị si ele nke m ana o nwekwa nke elesịrị gị n'Owerri nwee nke elesịrị gị n'Aba as long as ọ dị genuine tikwa ego gị ebe ahụ ị na-anụ ihe na-ekwu tinye ego gị ebe ahụ etu Naijiria si stand ya kịta ọkwa na-abịa ihe bụ na itinye ego gị kama ego eje nọrọ na bankị ego anọ na bankị ndị bankị na-ejikwu ya na-ebinyekwu ya ndị ga na-eme ihe real estate ha nwa ga-eji ego ha na-alụpụta na-emere dia profit ego ga atọ na bankị millions anyị tiri ebe ahụ at the end of the month gịnị ka ọ mụtakwa anọghị ọ bụrụ na iyi ego n'aka m bịa na nke a na-ele na Ọhamadike estate ya ọ bụrụ 2 plots bụrụ 3 bụrụ 4 bụrụ 5 ị chọọ 1 acre bịa welụ mgbe a na-anọ 2 3 4 5 years ekwe enu ego ihe a bụ advice m ga-enye gị ife m na-ekwu bụ iche ego goro nke dị genuine ọ bụkwa nke na-eso okwu ọ bụkwa nke ihe egochi echi agbụgharịba goro nke dị genuine nke m nwee bụ na akwụkwọ Igbo a bụ na Asaba Capital Territory ife m na-ele ya 2.5 million igolu 4 plots kịta ndachi ya gị 1 n'enu anyị nọ promo mmiri ezosiana kịta ka ọ ya bụ ịbịa ije fụ nke laikiri enwere m Washington Estate n'azụ airport 5 million naira echi ego ebe igolu ọ bụrụ na onwere onye laikiri ichiri ego n'aka ya as long as ọ dị genuine tinye ego gị dia you will never regret it nke dị genuine n'aka onye trust. Thank you. Can I move on? Soludo finish go first 4 years ya n'office. Onwe statement Soludo melo before now. Ndị Hausa ndị na-achọrọ ka Trump bịa etiga afịa with omokri Fani Kayode na ndị na-aba ironti the narrative na na-egbu the Christians. Ebe Soludo na-achọ ka ọ nọrọ in right standing with his political godfathers na ndị ene. O nwere ndị bụ enemy of ndị befa. Well, all nwa bụ Christians ka na-epiti. Ha na-eburu their rubbish bịa n'ụlọ ụka bịa mee campaign. For the fact na unu ncha na-eje ụka unu enwe sense. Na-ege ntị, I don't owe you apology. As long as you be a Christian na-eje ụka na Nigeria, nwanne m inwe sense. You no get sense. Inwe sense na-ebu ego gị je na-etinye di ya. O nwere oge na-efuru di ya. Ego niile itiri di ya, why not tinye ya na community gị? Itinye ya na community gị, Chukwu ya agozi gị. Inwe sense, you are senseless. Efo ma ịchọ gị kene m, get away. You get lost. Ego one ka ị na-etinye n'ụlọ ụka. Akpọ ọgụ donation 5 million. Ị na-eko. Jee n'ụlọ ụka ahụ itiri 5 million. Gosi m 1 cent pụta. Ị ya afụ anya di ya. Jee gosi m ya. Ijuo na onwe gị ebe ka ego a na-eje. Gịnị ka eji eme? Go to that your community ebe isi pụta. Ị na-eje etinye ego. Look at you. Ihe ọmụ ị ga-emere obodo gị bụ ije lụọ ọrụ ụlọ ụka donate ya. Ịlụ nwa school donate ya. Nwa factory ịlụ donate ya. Onwe anything ịlụ donate ya n'ụlọ ụka ka ijire je lụọ donate ya.
esi n'Igbo sense ndị oke amamihe ha erighị eri, you no get sense nwanne, ịma ihe. Obodo ga bụrụ obodo m, obodo nke nsi na ya chọọchị ya rụrụ na be anyị bụ rubbish, nonsense. Ndị na-benefit bụ ndị obodo ọzọ bịachara a na-ese ndị bụrụ ụkọchukwu, ha ya bụ ụkọchukwu bụrụ fada, ese ndị aha ha bịa na be nna na-akọrọ mmanụ na-akọrọ oil, ha richaa ha naba ịda ya na resources unu ṅụṅụ na egodo ego ịtara afọ wee kpa. Kedu ndị na-enye ego a? Kedu ndị na-enye this money? Yeah, ị na-donate to God, isi adrọgụ mma, you no get sense. Ụmụazị ibe gị na-enye scholarship nke ego bụ n'ụlọ ụka ka ị na-eje donate. Ije efụsịa ndị be unu ka ha na-eme ha. Igwe bụ aka iwepụta time on Monday or Tuesday or Wednesday, iloduo moto gị azụ buutu gị eju, ijegide ruo na school, primary school, bido na primary, catch them young, go and talk to those children, nye ha encouragement, butuo ihe ọbụla dị na buutu a, exercise book kee ya onye ọbụla, pencil, school sandals, ife ndị a niile, stockings, butuo ya, not to encourage them. You brought your friends, bịa. Sorry, just a moment. Nwanne m, madam, biko anọ m live program ka mkpọchi ya anyị ma mmezi. Ife abụrụ ka ije nye chọọchị ka eje nye na inye ha na onwe ha na-eje. School ahụ chọọchị gị tiri, don't go there. Eje na ebe a. Ujebe na that normal one a. Ịma na ụmụ ndị na-enwere ego na-eje. Ije jekwa je wetakwa another account wee bịa. Joe Origi, mblọk o ije chọkwa another one wee bịa. Ụmụ bingo. Jebe iruo na that community primary school dị n'obodo unu, community secondary school dị n'obodo unu, ebe ahụ ụmụ kpako na-abịa, ije nyesi ahịa. Ọ bụrụ school uniform, jee bee the material, bee nya, iruo chi ebe ahịa ha jee kwa ka ha nwee akwa ha ji abịa akwụkwọ. Ihe jee n'ụlọ ụka, give unto God. Which God ka ị na-enye? Which God? Ọ nke ị nyere God ka iji kpata ego a? Ka ezi ka o si bụrụ free, ebe ọ bụ na inye ka God wee nye gị, ka o si bụrụ free. Bingo. I were ije nye God, God wee cheta gị wee nye gị. Ọ give and take na. Ị na-ego favor God ego, ụmụ idiot, ụmụ anụmanụ na-aka ụka. Ị na-eri God bribe. Ndị na-eri God bribe. Ị na-eji eri God bribe. Inyezie ya ka ọ wee nye gị. Ka ezi uru God ahụ bịara. When you don't give, he doesn't give you. Or a worthless and useless God ka ị na-eje ebe ahụ. You are a pagan. Ihe na worship bụ idol. You are an idol worshiper. Ijekwuo n'Israel, ha kọwalụ gị ọfụma. Gwa gị na onye ọbụla bụ a Christian bụ an idol worshiper. Anọghị ọ bụ. A na-egbu unu, na-egbu unu. God unu enweghị ike safeguard unu. A na-egbu unu every day. Mmadụ, America, Trump ga-abịazi save unu. Eche na Jizọs na-esave. Eche na Jizọs na-esave. Ka ihe Christian si na-ebere akwa. Eche ma onye egburu ojebe n'igwe. A na-persecute unu. Ọ bụ persecution adịghị n'iwu unu. Ọkwa dị n'iwu unu. Gịnị ka iji mee na chọọchị? O nwere ihe edebere ebe ahụ ije? Gịnị dị ebe ahụ? Kama ihe je na chọọchị, jee na skuul. Kama ihe je na chọọchị, jee na klọb. Yes, uru klọb bara ka mma karịa ihe nke uru chọọchị bara. O nwere na-ebu hatred eje klọb, gbakọ onye ọfụma. Ihe a na-ebu n'obi eje klọb bụ happiness. Ebe a ka enwere total freedom. Ebe onye na-amụrụ before, gịnị a ga-ama, gbakọ egwu, exchange contact.
ije ebe a ka enwere total freedom ọsị ya bụ na pigom ọbasa pigom ije gbachapụ gbara onwe gị egwu gbachapụ stres dị oke ị na-adịghị ị na-eje chọọchị ebe ị ga-eje ije iburu ego ị na-afụrụ afụ ka ị gbaa impreshọn ka asị na ị na-emebe ma gị nwa mana ide emebe ihe ibiniri n'oche jebe ịtụnye ego n'obu ka ọ bụrụ na n'ụwa nke gị abụrụ ya bụ the worst mana ịma na ụwa gị na-agbatuba nta ya enye gị chansị ka ikpe ekpere ibebe akwa ifu a na nwere problem you no get sense ọ bụrụ na ịma ihe ị ga-ama na God nwa ma ihe ọ bụla ọ bụ n'ihe nidiri bụ quiet time with it ka ị wee nwee ike wee mee supplications kọwalịa na ekosidere ikunye zuzuru jebe ebe ịchọ kịta mple elu ndị ahụ ịkpọrọ pastọ na ndị kwaya ka ịfụ ebe a na-ala ọtụ n'ilo bụ ọdụ na-ezori ezo ọnụ nwere ihe ị ga-eple kịta ndị eburu bịa I tell you mgbe m jiri ebe a bụ mgbe m amaghị mgbe m enweghị sense a na-ata onwe ha na-atakọrị onwe ha dị ya ndị si na ha ụmụ Chineke ụmụ anụmanụ pastọ nụrụ ha na-ekwu kịta na ọ ya sị hapịa na ekwensu ji arụ ọrụ ekwensu anọ m n'ime na Jizọs anọghị n'ime ke nke ọrụ ya ka mma nenu mmụọ bụ nwa ekwensu na ngị nwa bụ nwa Jizọs ka ị na-egwu ndị mmadụ waye ihe agwa n'ihe eziokwu Jizọs nwere akaụntụ Jizọs akwa nke Israel ka nke be anyị why na ọ dịrị active in Israel mgbe ọ dị active na Nigeria why na ọ da secure unu na-eche Trump ka o si America obodo ya efe 18 hours wee ruo ebe a nya ga-abịa bịa save ogu ma Jizọs ahụ sịgị na aka ya dịrọ mkpụmkpụ ịzọpụta nke okwu ya ji dị alọ ebe ka ọ nọ where is he ebe ka ọ nọ Soludo win election apụga na-eke ndị mmadụ 5,000 naira ụfọdụ ka a na-enye nye gị juice enye gị ife abụrụ nye gị 15 shame ihe niile anyị na-eti mkpu ihe a ka gọọmenti chọrọ ka agụụ na-agụ unu ka ọ ya abụ abịa kpọọ unu ana ka m gwa gị ọ bụrụ na ị nọ na Anambra steeti na-ege m ntị ọ bụrụ na ị nọ na Anambra steeti wee solu na apụga wee solu na ndị jiri eke ụmụ nwaanyị ego ọfọdụ na-agọ n'isi gị bụ na afụfụ ahụ ndị a na-ata it must visit your family as long as iso na ndị a wepụtara aka ka ego chukwu ya kpọghị ọkụ ebe ọmadịnatara gị na mmụọ gị na ezinụlọ gị ya taa afụfụ ị na-anụ ihe a na-ekwu iburu vidiyo a ije nye ya ndị niile ahụ jiri eje ka ego moto ga-egbu unu ncha 1 by 1 ọkụ eletrik ya dọgbu unu ncha 1 ihe ọjọọ dị iche iche ga-adakwasị unu 1 by 1 anya mmiri ama akọ na ezinụlọ unu that your doorstep ebe a ka unu ga na-enwe problem 1 by 1 as long as iso na ndị a wetara ego wee na-eje ụmụ agadi nwaanyị a na-enye ha ego ka e wee bịa tụọ vootu Chineke ya kpọọ unu ọkụ your generation to generation unu ga-ata afụfụ 1 by 1 gị nwa na-ege ihe na-ekwu ọ bụrụ na ịtụsa vidiyo a ka o ruo ha aka ị ga-eketekwa oke n'afụfụ a na me dey tell you if you don't want to follow me again get out afụfụ anyị na-ata ụnụ ụtọ ihe ọjọọ a na-aba ụba you like am iso na ndị na-akwado ndị a because emecha vidiyo ihe echi anwụ common video ka ha wee nweta ya ọ mụ kwuru ọhọ gị nwa onwe afụfụ dịrị gị nwa onye chọrọ ịbịa for me let him come adị m atụ ha egwu ana osise ndị amama otu nne ha ncha niile 1 by 1 ihe niile akela ụmụ agadi nwaanyị ego afụfụ ga-adịrị ụnụ ncha niile ma onye sendịrị ụnụ ọ bụrụ na gọvanọ nyere ụnụ ego ụnụ ji eke gọvanọ a ga-ata afụfụ wee bebe na mitọka ị na-eje enye ha ego ka ị na-enyere ha ego for why are you buying their conscience because na ha enwero ọ bụrụ na ụmụ ha kpatara ego na ihe dịrị ha mma onwe nke jere na biya fụ na food stuff dị o nwere ihe na-enyere ya ego gịnị ka ị na-enye may you perish with that money all of you ka ọ na-egote anya na Bible ndị ụka ndị ala unu kagbusiri onwe unu n'ụka unu afọ onye ji ego wee chee ka o ji egote blessing n'aka ndị apostol nke akwa si ya perish with that money ka ọ na-egote anya na Bible. It's why you no vote. Anọrọ na the state na
mesikwu na steeti nọ wee jee kwụ na line na wee ebe ka m ejebe. That's why I didn't go to vote. Meanwhile, afọ am onye dị credible m na-eji vote. Onye chọbiri vote bụ that girl maka ukwu ya ka m ji chọọ ka nje vote ori. Ka m mee ya encourage. At least onwe ihe m fụrụ. Agodo ukwu ya onwe ya nne na onye vote Soludo na-akọsọ ọnụ. Onye tiri onye na-akọsọ ọnụ. Hapụrụ ihe ọ ya alụ na-akọ ọnụ onye si ebe ọkọ ọnụ. Peter Obi nwere okwu kwuru. Peter Obi si ọ na-arụ ya alụba na ya gafee na level a. Na ihe abụrụ na bọọlụ na ihe a na-akpụ ya bụ Division 1 ka ọ nọ. Na ya nwere agbazi Champions League. Ebe ka Peter Obi finishiri Soludo ọwa ọchọ. Nwanne nke ọ na-enụrụ ya. You know here am. Peter Obi si ya agafego ịgba Division 1 na. Okwute, I love you for this. Nwanne a na-akarị ya akarị. Otu a nọ njebe tru Soludo akwụkwọ akarịgo m level a na. Nke a bụ Chinedu Eze bịa ịnụ wọọ ndị Kristian. Mman blọkụ mma hapụghị ebe. Ya nọ nke nwa bụ onye mma hapụ ka ị nọrọ ka ọ na-afụghị ụfụ n'ahụ. Kristian gbakwa nne gị ọkụ dị a. Ọfọ a n'Igbo aja a n'Igbo tigbukwe gị na nne gị. Tiwe ọhụ nne gị ahụ mụpụtara anụmanụ dịka gị. Ezibida. Ọhụ nne gị ọ ji ịmụ nwa na ịdị ọtụ ọ mụpụtara. Donate yere ndị Igbo. Ya ma ọ bụ ndị Fulani tụrụ ime nne gị. Achọ nne gị afụzi ọ ya jee mụpụta. Kama ọ ya naba ugwu Hausa jeje mụọ rọbich. Ọ bịa ebe a bịa mụọ anụmanụ dịka gị. I wee mepee ọnụ gị a wee na-ekwu onye bụ Kristian nwe. O nwere Kristian nọ n'ala Igbo. Kpọọrụ m ofu Kristian nọ n'ala Igbo gbaa afịa. Ịgagide ala Igbo kpọta nwa ofu onye bụ Kristian mmechie pụta n'iru akwụkwọ a. Gosi m ofu ebe Kristian. Igosi wuo m ofu onye bụ Kristian n'ala Igbo South East niile. Kpọọrụ m afọ ofu onye bụ Kristian. Mmemezi program. Onye bụ Kristian. Kpọọ afọ ofu. Ọ Fada Mbaka. Kpọọrụ m afọ ofu onye. Mfu ofu onye bụ Kristian n'ala Igbo. Mma mmezi program. I close all my channels. Ka mfu onye bụ Kristian. Ka anyị mara ihe mere Kristian. Ọ challenge nyere gị nwa na-abịa ịnụ ọgụ. Ka mfu onye gị nwa sokwu na Kristian nwa. Oturu gbagbukwe nne gị di a. Efu ihe ọ mụrụ. Ndị ọzọ na-amụ ezigbo nwa ọ bụrụ ka a mụpụtara. Ọ na-eka Kano bụ Jewish. Ka na-ekwu okwu n'azụ isi. Kano abụghị Kristian na. Enu agbasara na-akọ Kristian ọnụ. Onye ebe Ebuka Obi so na Kristian nwa. Nke ọhụ na-atọ ka gị onye ọhụ. Ihe dị n'ikpu atọgbuo na nke a. Ka mfụ na onye bụ Kristian. Onye si n'Odumeje. Onye ebe Odumeje nwa. Ọ rịkọbago n'ụlọ anwara ya. Afọ onye nke anyị kwuo ezigbo okwu. Onye achịkọrọ pawa chi ọ nọrọ ebe a na-ekidnapụ ndị mmadụ. Kọmọ na bido che ka o wepụta na ya. Ohodo pawa niile anọgide ike. Nke ịkpọrọ Kristian. Ọjọọ esi na Kristian hapịa. Ka mfụ ofu onye bụ Kristian n'ala Igbo a. Onye ebe ebubo mmụọ nsọ. Ebube mmụọ nsọ. Nke a na-arụ ọnụ skuul. Skuul ọ na-arụ ọnụ. Ọ bụ ego gwutere ndị mmadụ na wayo ka o ji wee mepee skuul. Skuul ya ọ bụ free. Ọ kwesịrị ịbụ free. Ọ bụ ego ya ka o ji mepee. Nke na-aghọrị ndị mmadụ. O wee jee ịbụ ọgwụ. O wee fụọ ọgwụ karịrị. Kpọọ afọ onye nwa bụ Kristian. Achọrọ m ifu ofu onye bụ Kristian n'ala Igbo. A na-akọ. Nye niile abụ ndị na-eje ụka. Onwe Kristian nọ n'ime ya. Onwe onye n'ime ha mmadụ meaning of a Christian. So n'ụlọ ụka, inwe ike ije na chọọchị fụ Kristian. Eri Kristian adịghị eje chọọchị. Jizọs na onwe ya abụghị Kristian. Jizọs emetụa Baịbụl aka for one day. So ebe ka Kristian bụ nke ndị Rom bidoro.
Ka mfụ na ya bụ Christian na Igbo ka ndị na-eklem na ha bụ Christians etu ụfọdụ si eklem na ha bụ ndị omenala mba onye si mi onye si mi ya ka nụ ya si mi nwanne m hafa ka ekime ma kpọchi ya nweghị azụ na nnọọ live program achọrọ m ịfụ onye abụghị Christian freedom of worship gịnị freedom of worship or worship gịnị freedom of worship worship gịnị worship onye ebere ahịa nwụọ ị na worship mmadụ ibe ka mma hapụ ka worship be ọ dị possible na mma hapụ nwanne m ka ọ na-ezuzu ezu ị na worship Jesus onye bụ Jesus o nwere ebere n'ụwa afịa bụ Jesus. So you are not on the right track. You are not on the right track. In a worship mmadụ ọ ya bụ idol worshiping. Onye ahụ na worship na-eje ekpe ekpere ka ọ kpeelụ nna ya ekpere. Onye ka ọ na-ekpere Chukwu kele ụwa. Ị hapụ ikpere Chukwu kele ụwa jebe ikpere onye na-ekpere Chukwu. Oke si na ọ bụ azi Chukwu na Jehova anụ nwe ị na-eje sị na ya na-achị sacrifice nwe ya to onye ife anụ nwere another supreme one ọ na-worship ọ na-achị i sacrifice ya to o wee bụrụ aka ghara aka why not rediscover onwe gị ma na ihe niile na-agbagharị nọ within you ekeghị ite abụghị Christian jee ka ịnụ ya okwuru tiri ya n'okwu a yotago onye ọbụla nwere ike iji ịgwọ ọgwụ abụrụ a Christian onye ọbụla na-agwọ wee bụrụ nke ajọ ọgwụ is not a Christian. Onye bụ a Christian Jizọs ga ma ọkwa na etu esi dị ya na Baịbụl ha ọ kọwalụ gị ọfụma ana nwe onye m fụrụ na Igbo dị ready to be a Christian. A Christian bụ onye dị ready iketa na eze eluigwe ana onye a ga-eketa na eze eluigwe ama enwenata ego maka na ihe ọbụla ị nwere ị ga-ele ya ị ga-abụ just a poor fellow maka na ego ahụ ya akpọpụghị uche ebe ọ nọ. Are you ready to do that? You are not ready to drag anything with anybody. Ihe ọbụla ị nwere abụrụ gị nwe ọ ihe efu ihe nke ụwa ama agụ n'aka nni weta aka ekpe ị ga-emenwu ya. Onye nara agha anaghị onwe nke Freud achikwuo ya onye nara agha efe gị ọ bụrụ na nke fọrọ na ya adịchitachi ya ị ga-emenwu ya. Ọ bụrụ na ihe emenwu ya ịbụ a Christian or a virtue of a Christian ka nna agwa gị ya wee bụrụ ndị nke a na-aka ọnụ odumeje si ọkụ ya gbanago nkịtị ịmakwu ya nta echi mba na ụdị agha dawa ọkụ ya gosi na ọ bụ a Christian. So ka anyị debe nke a n'ụsọ mana ọfọ ngị nwa na-eme na ọka i please God ga-adị useless. Ị na-eprovoke God ya ka eji were ego eje provoke ma ị provoke nwa ụmụazị na-eto eto provoke ha ka ha nwee that zeal ito in confidence negara gọọmenti anya mụra na there is hope onwe ihe itiri in place for them. Ego gị niile nara n'ụlọ ụka i donate 10 million akụọrọ gị aka isi ebe a na nke aha gaa na jee ebe a 1 year later ka m mara ebe ị ya afụ atom of that money na that community isi na ya pụta. A very poor community mana ijegide ruo ebe a ifu ego na-eji wee rụọ ụlọ ụka ijezie na the community hall bebe akwa sili na adakasị ana ma ọ na-ehi mmiri onwe ezigbo oche dị anụ mana ije n'ụlọ ụka efu ezigbo oche edozi ọlta debere ya ndị cult because ihe niile efuru n'ụlọ ụka bụ cultists eri isi ogologo akwa na-aga ka mmọnwụ eburu ogologo obo ha furu Jizọs ụmụ anụmanụ onye ka nna agọrị ọsị m na-enwere freedom of worship nwere freedom of jee n'ugwu Hausa jee mee freedom of worship na-enwe freedom of worship. Abịa na Anambra steeti anyị wee fụsị ihe ha mere
before na agwa ngị na Soludo ga-ewe a na-agwakwuru nya si a na anyị ma n'ihe ewe maka onwe rival ikuku ọma onye ma ikuku ọma bụ a politician ka aka na-aka ọnụ ọ chere ihe niile ebe ihe agburu ịghọtago ọ bụ politics ha na-eme ndị be anyị ama bụ ihe a na-akpọ politics ichi bụ a politician ị ga-ededicate onwe gị ebe a and you must buy the mind of the people. Ikuku ọma nwere who knows him na those communities in Anambra State ugbo n'one ka ha fugoro ya ndị ahụ chọrọ ije iche onye furu Soludo bụ na campaign azi ruru kịta ime election wee manụ onwere ebe a na-akpọ ihe ala local government ihe ọ kara ime since chụọ insecurity Soludo gbachitere nkịtị a whole communities nọ na ala local government agbafusie ofie toju obefa for many years Soludo couldn't do anything ruo mgbe ọ na-achọzi ime campaign mgbe election ruru ana wee mara na ọ ya ekporo security jebe ebe a ka ndị mmadụ nata then kịta na o withdraw election anyị ga-enenu ka anyị mara ihe ga-eme na those communities ọ bụ ndị mmadụ nata be ha ndị agbụrụ be ha ọkụ ndị lose so many things over the years kedu ihe ya emere ha ka agbara ọsọ ịma na ụzọ ọbụla ndị ụkwụ na-ada agazi na mmebi ka ya na-emebi erosion mmiri emebicha na everywhere will you go there to fix those places? anyị na-eme blind politics ụmụ rubbish niile a na-eme nke nwa bụ onye si n'ihe ala local government ikunye siri na-eje tụrụ akwụkwọ chukwu kpọọ ọkụ jegbukwo onwe gị ọba iji wee jebe ịtụ vootu to Soludo ọba ahụ ọkada ga-agbachi ya ọkada ya aja amụghụ ụkwụ gị ahụ ihe ejiti aga ije again ịbụ idiot ndị ara juru n'ihe ala lilu gịnị mere na lilu o were ihe bịa ụmụ anụmanụ Pascal Agbodike nke nwa ifele emechi ifele ahụ emeghị ajọs na-eneghi nnecha agụ nkụpụrụ gị ị na-eme politics nwụrụ anwụ deputy speaker House of Assembly for how many years n'ebe nna gị ka ọ dị isi na nke a mapụta ị na-eje House of Rep ebe politics emere nwa amụọ ma a ga-anwụzi second term ahapụrụ ogo 4 years one term ka ọ je ọkụpụrụ in the spirit of fairness and equity isi na nke ahụ maka pụta ịgbaba na House of Rep onwebekwa ofu ihe anyị fụrụ asọ ejere House of Rep Ifeanyi Ụba nwụọ as a senator representing Anambra South Senatorial the seat are vacant House of Rep na-agụgụ ka gịnị ọ gọzikwa gị mapụta na ị na-eje Senate ị na-ekwogharị ka ị wee nwee portfolio mana ebe nna gị ka ọ dị na-eyi ala local government anyị si ka ọ dị a shameless idiot honorable my food bọsị m ga-afụ one on one ọ bụghị na-eji security hụ ị ga-aka n'anya ị na-eme politics ịbịakwa na Ọkịja ụmụazị Ọkịja na-emeghị ana bọsị mgbe akwefuru ndị Ọkịja na-adị ezuzu dị sten bịa kwefuru ndị Ọkịja ba ya one day na mụ na unu gara apịrị ya one by one nweta one on one njụ oge ochie ji oge ọfụ unu na-eme politics nwụrụ anwụ nekere ka be anyị dị ifi na Soludo bịara arụ ụzọ nene ka ọ rụrụ Ọkịja bụrụ ụzọ na-abụ ọ bụ ka arụ ha n'ụzọ ya bụ ihe ka mkpa unu arụ ụzọ mgbe ụzọ ha dịrị ya na-aga aga mgbe alụ bụ ụzọ ha ya na-aga aga ọ bịakwa 4+4 ifele emechi 4+4 ifele emechi ụmụ anụmanụ kakara aka ebe esere ọkụkọ chukwu ya kpọọ nụcha niile ọkụ ụmụ idiot besịrị ọkụkọ a sị ka mgbe ụnụ nkịtị ka ebe krọcha elekshọn a mbido taa gaba ọkwa ife ụnụ ncha niile chukwu ya bụ ụnụ ncha niile ọnụ for ịsọpọtụ ndị mmadụ a na-ata ahụhụ ke democratic dividends anyị fụrụ n'ihe local government show me one na-ekene sekretariat anyị ka ọ dị ekwusigo unu na-eme elekshọn ka sekretariat unu dị ka ọ dị ịpụta n'ihu sekretariat unu na-eke ebe ahụ si mebisicha ụbọchị a ka abịa wụsịa ya latrite ka emegodo elekshọn ụmụ buusu akpọ unu bingo elevate unu ụmụ buusu unu na-atụ ya apụga
ọkwụ na atụọna ka anyị fụzia this second term ka ọ ga-adị. First one bụ ejeghị ije, nke ịbụọ na-agba ọsọ. Arụ ha n'ụzọ ọgwụ ihe anyị gọọmenti ya emere unu. Arụrụ ụzọ na nke si Nnewi wee jebe Ifene since for how long how long ka ọ na-eteke iji wee rụ ụzọ? Unu eme cheap politics nwụrụ anwụ, politics ike gwụrụ. Arụrụ ụzọ, arụ ha n'ụzọ okwu agwụ. Unu amụ ihe gọọmenti na-eme attract to the communities ga-ebute development. First 4 years na ka ọ dị ka ebe ozu nwụrụ, na ka ebe ọ dị ka ebe agbụrụ ọsọ, na ka ọ dị ka onwe ihe na-eme. Emena local government election, gịnị mezie? Ka emechara election ahụ, gosisia m local government chairman anụ na ka anyị fụsị ha na-arụ, ka anyị fụsịa ihe ha na-arụ. Gịnị ka ha lụtanwuru since a emere election? Ahịa na one ka ha rụrụ. Ihe ala local government headquarter anya Nkwo Ogbe, gịnị mere ya? Etu a ka ọ kwesịrị ịdị. Nkwo Ọkịja, gịnị mere ya? Etu a ka ọ kwesịrị ịdị. Eke ihe mbọsị ọ dị aṅa? Gịnị na-eme na eke ihe mbọsị? Etu a ka afịa kwesịrị ịdị. Kedu ihe gosi na enwe gọọmenti ka ọ mkpọba afa a na-akọgheri isi ọrụ atụ egwu? Gịnị? Kedu ihe arụrụ ihe a ya sị hey? Gosi m ihe arụrụ ya sị hey nna na onye nke a gosi m ya. Ịkpọ ya ọrụ atụ egwu, gọvanọ ndị Abia steeti abụrụzie ụjọ, nke Enugu steeti abụrụ ụjọ. Unu atụọ n'akwụkwọ kịta ka unu ya afụ nke bụ nke o nwezi onye ọ ya tụpụrụ ọnụ. He has nothing to lose. O nweghị anything o nwere to lose. Ọ bụghị na kọtụ ka ị ga-eje full reformation. Ka anyị jesịa na kọtụ niile ka anyị fụsị aka ya. Ọ bụ asa ya na nke a bụ federal abi ka nke steeti kwesịrị ịdị responsible for. Ka anyị jee nenesịa ụlọ ọgwụ anyị niile, general hospitals anyị, ka anyị jee ka anyị fụ ihe mere di ya. Schools niile a ka anyị jesịa ka anyị fụ ihe mere di ya. O nwezi ihe ọzọ anyị etiri anyị asị na gọọmenti iri. Infrastructure nkọ, low cost housing estates anyị na-afụbu before. One ka ịfụrụ na Anambra? Ka ọ bụ ọrụ gọọmenti ịlụsị ha, ndị mmadụ eje nọrọsị ebe a, ndị na-enwe ndị dị homeless. Common security, common. Pụta eje kwụrụ ya je ebi aka ebe esere ọkụkọ, ya je ebi aka ị na-enye ya ego. Aka iji wee ka ego a stroke adaghị ka mara na m abụ onye ọka. Ị ga-ayarịrị stroke. Aka iji wee ka ego a ma aka gị ahụ ma onye nyere gị ego a ka unu ncha ga-aya stroke one by one. Ụmụ anụmanụ, what an insult. Unu je kpọpụta ụmụ nwaanyị ma ndị di ha nwụrụ anwụ na-enwe ihe ha na-alụ, ma ndị ọnụ debere na ajọ condition. Unu a na-amụ ọkụ ha, na-amụ ọkụ their dead husbands as widows fabụ. Even mothers, they dey old enough to be your grandma. Were 15 nye. Iwelu 1,500 inye agadi nwaanyị tụrụ nne gị, mụta nwụrụ nne gị. Stroke ya adaghị. Amụ ibi ga adaghị. Ibi adakwa ka mra. Na onye na-azọtara ka o jee chiba gị. Nke ọ chịrị achị ka ihe ị nwetara ya. Ka ihe ị nwetara. Ndị a nwụrụ na main market ụbọchị a, gịnị ka i kwuru about it? Ka ọ na-enu na ndị mmadụ nwụrụ na main market. Under whose leadership? Ịma mmadụ na ndị akodo gburu n'Ọnịcha na Anambra steeti. Ebe a na-achụgharị ndị mmadụ, trailer crush na ndị mmadụ n'Ọba. Trailer crush na ndị mmadụ na kiva na-akpụ ya. Ka afọ obodo be ekene ya. Ka afọ abịa. Ka nchetacha wee kwubie nne. Ọgbụ na Anambra steeti. Ebe bụ akodo na-achụgharị trailer driver. O misi ozi ya. Kubusie ndị mmadụ. You kwuru gịnị about it?
ndị ahụ egbusiri di ha ka ị na-apụta taa were 15 na-enye. Chukwu ya agba gị ọkụ, iyi aya stroke, amụ ibiga adaghị. Ị na-azọchitere Soludo. Soludo bidoro well for Anambra State wee na-akọgheri ọnụ ọ na-akọgheri. Onye na-edoziwu his own house na-enwe ya nwoke na-eyigharị pati na-etechi ya n'uwe ure. O doziwa ụlọ bie ya bụ idoziri gị steeti na 4 years ka anyị si n'ọya. Ọ rụrụ Ekwulọbịa na flyover iji eme ọnụ, na flyover o ruru 1 kilometer, o ruru half kilometer, just irigoro rituo ete ya paint. Ihe a bụ flyover, ihe a bụ jump over. Ọ bụ flyover jee na Ebonyi steeti ka ifu ya bụ flyover. Ọ gọvanọ ibi ya rụrụ nke a. Ebonyi steeti jee ebe a ka ifu ihe ụmụ ahị rụrụ. Na nke ọ rụrụ ị na-asị na ọ rụrụ flyover. Na ihe ị na-akpọ flyover, ife a bụ jump over. Jump nya jump, ana m akpọ ya jump over. Ọ ihe ọ rụrụ 4 years. Ị na-eme election jee n'ọgbaru, ị na-achọ onye na-achị m freedom of ọkwa ịdị free na-akwụgharị. Jee n'ọgbaru ka ị mara ma ọ dị free. Gịnị ka o menwuru n'ọgbaru? Ka ọ na-ịma na ndị mmadụ nọ under siege n'ọgbaru. Gị bụ onye Ọkịja na-ekuni wee na-asịsị jee tụ ya akwụkwọ ifele ọ na-emekwa gị ifele emechi. Chukwu gbakwa gị ọkụ dị a. Jee n'isi ya kere ka ije taa azụ ka isi atabu ya bifọ. Godi ya ka ije ka ịtagbuo onwe gị. Nye na-asịsị tụgharị akwụkwọ mana ụmụnne gị na Ọkịja agbafusiela. For you ndị na-amarọ jee na Ọkịja na-agbara ọsọ na Ọkịja ebe a na-akpụ isi eke, ebe a ka anyị na-eje ata azụ. Agbala ọsọ. Ọ ụbọchị ya ka Kenneth ebe aka anyị kpọ ndị udo ga-achị wee jebe di ya. Jesi ndị mmadụ nataba onye ka isi anataba. Bifo isi mmadụ nataba ị ga-ejeje fish ndị a out. Ị na ijidere ha egbuo ma na ijiri ha tụọ ha nga ndị ewe dị free. Ị na-emere Soludo campaign. Ihe ma isi ihe ị ga-eme. O nwere security debere in place dị a. Ha batabazia. Gwanụ ndị mmadụ ihe mere ka ha ji gbaa ọsọ. Ọ bụ ọgbaru ka ha si wee nabata Ọkịja. Ọgbaru na-alahụ ụra. Ndị mmadụ ọgbafusiba di a. Etiri curfew di a. Ọ bụ curfew ga-asọ ya. Gịnị ka ime nwuru di a? I cannot travel to Ọgbaru now freely. Ndị mmadụ agbasi ọsọ na be ha agbafusie. Ị bịa na-eme campaign. Ike obi were ego na-enye ndị mmadụ ka ha tụgharị the same person ịma na ọ dị incompetent. Ma m ekwupụghị ya, Chukwu ya akpọmọkụ. If I continue hiding the truth, Chukwu ya akpọmọkụ. And from gị nwa bụ onye na support ihe ọjọọ, ị ga-enwe serious problem. Ego ahụ ị na-alụ ka ị wee megide ndị bụ unu, afụfụ ya ga-abịa upon you 10 times. Next time you will not participate in that nonsense. Oh, George na handle mata Nnamdi Kanu. Ka Nnamdi Kanu na-asị because of money. Ọ na-eme accuse na ọ na-alụ 300 million. Ọkwụ na anụ ya n'ọnụ Nnamdi, ka ọkwụ nụrụ ya. Ka ọ na-asị ya because of money. Gị nwazi because of money e nyere gị. Ka iji wee jee na-eko asị ndị a. Ya gwa ndị mmadụ ego ọ na-enatara. Ka 115 ị na-eke ọ ihe ị natara n'isi onye ọbụla. Nekene ị ka n'obi were juice were gala ka ọ gịnị enye ya 15. Ka njụ ọgwụ 4 years. Divide the other to 1,005 for 4 years. Ka e nwere ego ọ na-ekwuru ha for a day. O nwere mkparị karịrị ya. The worst na ije ihe niile akịrị ego a bụ Christians. Jee ka ime research ihe niile anyị mere ụmụ nwaanyị a mkparị abụsị Christians. Soludo na onwe ya claim na ya bụ a Christian, declare Anambra a Christian state. Anambra state abụrụ a Christian state. All the Christians in Anambra be idiots. Na me talk am, and I will never apologize for it. Ihe niile na Anambra they claim Christians are all bunch of idiots.
ekwu na anya weta ọkụ ka efu na Chukwu na-afụ ụzọ. Ndị elu na ndị ana ha na-afụ ụzọ. Ihe niile a claim na ha bụ Christians na Anambra, unu ncha niile bụ anụ mpaba. Chukwu ya akpọ unu ọkụ, unu ncha niile unu na-abụ Christians. Ị na-eje ụka unu arụrụ ana n'obodo unu niile gasasịa. Amanụ ihe anyị fụrụ mere Christian. Ị ga-eji ego a na-afụrụ afụ jee kpụọ ofu anụmanụ, ofu idiot, were ego a na-afụrụ afụ jee kpụọ ya hang ya n'elu. Ego a na-afụrụ afụ i were ya kpụọ ofu onye ọcha agụ ugburu dị ume ka apịa, spend ego ụmụazị agbụrụ ụkwụ nkịtị na-eje akwụkwọ. Ihe egote nwe ofu bọọsụ donate ya to the school. Ihe egote nye ofu bọọsụ donate ya to the school. Every month o nwere ego ya na-akwụrụ ya for gas. Ha je na that filling station na-agbara na-edere gị receipt na-edebere agbara na ebe a ka isi a contribute to the community ka ụmụazị a nwee ike na-eje akwụkwọ na-ana. Enwe stations ebe a na-akwụsị ha agbasa akwụkwọ, onye ọbụla bịa ebe a bịa kpọrọ nwa ya agbasa akwụkwọ, eburu ha jee ebe a drop ha, ndị side a anaba, ndị side anaba, ndị side anaba. Ego gbagote ọfụma a na drop ha n'ọnụ obodo ha one by one, ụtụtụ abịa collect ya ha jebe akwụkwọ. Onye abụ ọlụ ahụ ị ga-alụnwu ma ọ bụ na ikleb na ịbụ Christian. Ọ bụ iburu ego jee na shrine ebe ha na-egbu onwe ha, ndị ala jee nye ha. Useless set of people. Ama mgbe ahụ eme ụnụ na-amara ihe. Kemgbe ahụ amazi ihe ọzọ. 2025 na no get sense. Ọ ndị na-achọ Biafra. Enyeghị Biafra etu a ka ihe esi egbu kpọọ ụmụnne gị. Enyeghị Biafra. Bịanụ nke enyeghị Biafra anụmanụ. Federal government nke mere na steeti nkọ ka ekiti participate na steeti gị. Corruption ọ bụ n'isi gị ka ọ dị. Ka etu ọzọ esi describe, how do you define corruption? Ebe ọ bụ na steeti nke isi na ya ka na every role ị na-play. Onwe forward I na-move. If you don't know where you are coming from, you wouldn't know where you are going. If you don't call a spade, then can even expect you want to go on. Ebe ka ị na-go on, eje. Where are you going? Let's move on. Where? If two people cannot come together, how can they go together? Did we come together in agreement? Onye atụrụ akwụkwọ now, or the credible? Can you remember a credible candidate? 4 years on is just nothing. I couldn't see anything tangible. What 4 years? Imagine no win. How do you assess his 4 years in office? Only without local government chairman. Election came robust. Only gonna can the chairman. But any of those local government chairman ka agwa anyị na federal na akwụnye ego anaba. But any of them. Ya ka eji gba mbọ na onye ọbụla ga defect bụrụ onye apụga. Useless party. Nonsense party. Party rare. Party nwụrụ anwụ. Party of puppets. Party of kivana akpụ. Cowards. Enwezi strong opposition na the state. Gbam opposition party enwe. Nke a pụtara APC nke osokwu na candidate nwe. Otu a ka esi enwe ugbo n'one ka ọ pụtagolu. Point is out to some areas government ya na-eme nwere ya ma na di ma na enwe ihe ọma. A useless party. And I say, as long as I've got the party Ojukwu. Who is Ojukwu? Ojukwu bụ nke dị ndụ ka nke nwụrụ anwụ. Ojukwu anwụgo, don't bring him into ihe a na-eme na. This is the problem unu nwe. That's why unu ji eme Christian. As if no ndụ Jesu Kristi ya ka unu na-ebi. Jesu Kristi ya esi na ya ka o nwere bicycle, ogote nwere horse. O nwere ihe o nwere. Gbo ofu property o nwere, ogote nwere ana.
ogotani ya na nwura onwura na ewe ye jegu ni ya na no ngoro ogota nwa ajeje ni ya na o ye Jesus ga nwura o nwe ofu ihe onwura na eme party Ojukwu ka ihe ma basara Ojukwu nwaanyị one ka ime Ojukwu nụrụ ụmụ Ojukwu ahụ na ebe ụmụ niile Ojukwu mụtara from first wife ya ebe ka ha nọsi one n'ime ya ka ifugoro ka o bu flag apụga one n'ime ya pụtagoro okwu about ihe na-eme na Anambra steeti ụmụ Ojukwu na-eme party Ojukwu onye bụ Ojukwu onye bụ na Ojukwu a na-eme Ojukwu maka na Ojukwu bụ gọvanọ mgbe nwa anụ ọgụ n'oche ọgụ nke anyị end ya ekwesịghị na-eweta ya na present day nwunye ya nọ na APC nwunye ya bụ active member na this current government of APC ị na-asị party Ojukwu because na Ojukwu bụ fọmụrụ party mgbe a ma ọ dịrọ active ọ nọọsị ndụ nya ka anyị ga-eji wee fụ na onwe ihe na-arụ ọrụ na party ya anya na-evotu ya. Most of you need to travel out. Ọ bụkwa nsọ n'ime travel no follow ihe na-eme n'obodo ahụ how they run their politics ka ị wee mụta ihe. Ọ bụ ịtọ nọ TV fụ ka a na-ekwu politics n'obodo ibi na ya iwepụ the channel. Ị na-achọ Animal Kingdom, ị na-achọ ebe a na-arụ ọhụ, ị na-achọ ebe a na-eme WWE maọbụ ị na-achọ ebe a na-eme football. Ọ bụrụ ihe ị na-eje na DSTV ihe follow politics of that obodo ahụ ị nọ ife ilu na ebe niile na-aga ọfụma. Ihe mụtara ebe a ka ọ ya abịa na-eche fụ na ihe a na-eme ebe a bụ complete zoo Nnamdi Kanu kpọrọ ya. That's why I don't want to write off Nnamdi Kanu kpatakpata. He was bold. Now point out ills na-eme na the community and the society esi na-apụta. Agwa m na ọ bụgo ọbụla anya na-akọ Nnamdi Kanu ju eme nka ka anyị kọọ ihe ọma niile o mekwara. Let's point out the good part of that guy. He stood his ground. Now point out ụfọdụ ebe ndị be anyị si eme ihe ọjọọ etu a si appoint ya kịta. Gị nwazi na-criticize Nnamdi Kanu all the time to the cause. Igbochi ya ka egbuo. Gịnị ka gị nwa kwuru? Were you able to stand and face the truth? Gwa injustice, ihe a bụ injustice. Gị nwazi na onwe come on share my video ishi enwe ebe ka ị chọrọ ka eziokwu alue ịchọ ka uluo na doorstep ndị a na-eme ya. I've been following you. You dey follow me eje ebe ejire m na your page kita ejire na that your channel kita share my video nke ị na-ene kita ishi enya follow the page you follow nwa yi na chere ebe mbọsị ka that one ka ị chọọ ihe ya akọ m Chukwu gbaa gị ọkụ dị ya. Ụfọdụ bụ asịrị ka ha bịa eko ebe ha na-ede m ọnụ ka a mara ihe m ga-ekwu bụ na eburu Kristian Chukwu ya agbaghị ọkụ ịbụ idol worshiper maka ebe anyị na-eje eziokwu adịrị ya. Gịnị ka ị ka ji eje ebe a? What are you doing there? Mmadụ ole ka ị gwangwuru direct na ihe a na-eme bụ ihe ọjọọ. That old woman a na-suppress na your community igwanwuo onye a na-suppress ya na ihe ọ na-eme adịrọ mma. Ndị a na-anakọla anịfa ugboro ole ka igwe confront go that person gwa na ihe ọ na-eme adịrọ mma. Even if you couldn't confront him, why not speak out? Onye na-speak out, why need to share the video? Deti ya na WhatsApp group ebe ọ nọ ka o so genya. Christian my food ihe a na practice na South East ebe a bụ truth nwa. Toyazi Igbo ndụ onye ka ọ na-azọ ị na-achọ favor n'aka ya bụ n'ifu eziokwu ihe egwu jee ugbo ka ife ihe ọ rụpụtara n'ugbo. Toyazi Igbo ndụ ndị Igbo hypocrite yara ndị a hypocrisy ọ ya ga-egbu unu ncha niile. Onye ọbụla afọ ebe o esi richata onwe nke ga-efolo sie gị ike. VDM pụtara VDM onye ọra na-ekwe VDM o gosigo na ihe o ji wee bụrụ onye Bini anya na-ewe ruo ya. Mana owu Igbo pụtara ịchọ ihe ya akọ ya
ọ na-esi Igbo mana onye na-ele anwụ ya kọpọ na-agba ncha n'ihu onye ọbụla nke a ka ị ga-efolo sie ya ike. Ezigbo ihe unu nwere ọ na-ada avali ọ na-akọ ụnụ ọnụ ihe eji akọ gị ọnụ ihe akọrọ gị ọ bụ eziokwu. Ọkwa ị na-alaik onye na-ekwu eziokwu. VDM na-ekwu eziokwu nke a m gwara gị ọ bụ eziokwu. Ọkwa ọ na-afụ gị ụfụ na-arụ ka ịfụ ndị na-akọ m ọnụ ebe a eji efoli ya ọ na-esi Igbo gbukwe nne gị gbuo nna gị. Ọ na-esi Igbo ama mfo na onye na-esi Igbo dị na onye na-ele anwụ ya kọpọ akwụọ ya ụgwọ kwuo iche na o nwere ebe ọ jiri a na-akwụrụ ya ụgwọ. Ọ ewepụ na okwu ya na China Rose mere ihe ama na otu a ka esi gbara ya tiketi o wee jee mkpọ ọgwụ gbalụ tiketi n'ihi ekwe ya agba. Ị ga-ekwe? Ị ga-agba m Elen onye Ọkịja ịmụ ya. Eche ndị na-alaik eziokwu ka m fụkwa ya akpọ m echi sị m mbasị anyị ga-eme nke anyị ga-akpọ gị ka ị bịa bọsị ị ga-agwa nya Chukwu agbago ọghọ ọnụ ahụ iji agwa m ya. Don't ever call me ikwe ndị rubbish anụmanụ. Ka peace si ya return n'Igbo land ebe when you have refused to speak out. Ndị na-speak out mmadụ one ka unu kwado onwe ị ga-eje donate millions na ụlọ ụka where they cannot stand for you mana onye ahụ ya speak for you. Data nkịtị ihe etinyere ị ga-agbụ ya ele kama ị ga-enye ya data. Iche na ihe anyị na-eme dị isi ebe a ji ofu obodo na to go and unravel ihe na-eme ebe a ịma na ego mgbe ego na-eji agba fuel. You spend your time take a risk si ebe a baa ụzọ jebe obodo nwa to go and unravel the truth ịma na ego. Ị ga-akwado from month to month ego ole ka ị donate to onye ahụ ịma na-eje take risk ahụ. You no go fit do am. Mana ị ga-donate n'ụlọ ụka akpọ gị a ga-eme bazaar iweta ego bazaar ahụ esi na n'ụlọ ụka pụọ na-abazi n'ime ogbe nke a ga-eme bazaar iche ogbe nke eme harvest etu a ka e wee make sure na-anakọtala ụlọ ego. All their sons nọcha abroad ha jicha nọmba ụnụ otu a ka ị ga-esi na-esendịrị ụnụ na-edonate. Mana onye ahụ efuru na-akwado gị na-eje na-evish out all those things you cannot. Ka ihe ị ga-emenwu shi ya common video ị ga-eshi anwụ ndị mmadụ na-anwụsị ụmụ nwaanyị jeje neta recently unu echefuo na onwere charity anyị na-eje pụọ n'ụzọ dị disappointed phone gị nwere ike nyụọ. O nwere vidio ihe emecha iche na nke ahụ ijechara emecha dịte pụta test ya ka icheki ọ bụrụ na dịtị na-ada ekwu okwu na microphone iji jee nyụrụ anya ị ga-epost vidio na-ada ekwu okwu ka ị gbaizie voice gba aka ya gbana ọwayo ka ị na-egwu ha. I dey tell you ọnọzi ya bụ na ịfụọ m ka m jere charity the last one nje ifuru mmadụ one nwụrụ ụmụ agadi nwaanyị na-aba nwụnarịgo m. One old man anwụọ one woman dị blind anwụọna mmadụ ịnọ under the space of here ya ha ncha niile agụ ugburu ha. Quote me na bitokam hunger na kill them. You should send the alum mmadụ ịtọ from your side to yellow ego moto ka m buru ha jee n'ime that place na-eje enye ụmụ agadi nwaanyị ego ka anyị jee jụọ ha ihe gburu ndị a. Ofuke na ana m ego ụgwọ ụlọ njụọ ego one ka a na-akwụ n'ụgwọ ụlọ si nnọọ 5,000 naira na-ege ntị 5,000 naira ọ ihe ọ na-akwụ. Enyere m ego ya jee kwụọ ụgwọ ụlọ ya. Ị nwere ike jee ebe ya echi na-enu n'ọnwụọna gịnị gburu ha agụ mana ị nwere ego ị na-eje enye cultists si na ha bụ ndị ụkọchukwu na fada. Ifu moto ha na-anyasị ọ na-agụsi mmiri na exhaust ka ị wee meta ha mma maka ha kpọrọ gị na phone. These old ones enwe ike ịkpọ gị na phone, they don't have your number. Enwe the contact sọmụnwa ka ha ma nje belụ ha akwa mbete ego mbịa setụlụ ha mbete ego ebe a na-ebe akwa ụfọdụ narị agbabele na mbeta merie nke mmeri ọ bụ rie gị na-eme nke ị na-enye fada onye na-eri ya ị na-enye God ọnụ gbawakwa agụ Chukwu bụọ gị ọnụ ebe useless idiot. Ihe na-achọrọ ebe ihe onye owu sịrị jee ka efu nke esi arụrụ Chukwu ọrụ. Jee ị na-agụ Baịbụl na-agụsi ike na-eje ụka
ha ya ekwekwago ebe o edere na Baịbụl ahụ ibu n'aka nonsense book ha jee ka ịnụ ebe ọ sị na ụbọchị ọbụla enyere ndị agụụ na-agụ nri n'inye ya nri, ụbọchị ọbụla enyere ndị akwa n'inye gị akwa. Anụmasọ nsọ isi ebe a jee na ọgbọ akwa na Ọnịcha, ọgbọ obi akwa, go obi akwa ndị nyesi ya ndị mama ha make na obi akwa. Ịma the last time ha mara obi akwa last ego na-ebu ofu obi akwa ha ya ma obi akwa ha nwere ike bụrụ 10,000 naira. Ịma the last time o nwere nke nje ebi, I'm sorry to say this, isi nwaanyị a na-arụpụta ọkwa ya ma nọ ị na-anụ ya na-agwa gị, isi nwaanyị a na-arụ apụta ọkwa ya ma nọ udomanya na nwaanyị a needri serious treatment and disinfectant ka o wee na-asa private part ya ịma ihe ọ na-aya. Ụfọdụ n'ime ha needri pampers ndị agadi, ụfọdụ bụ na adina na ha ya anyụ mamịrị ebe a ha dina. Imagine o dinakwa ndina n'enu mamịrị ma ihe eweta n'ego ka ego rie pampers ndị agadi ya ka ọ na-echenji, ihe eweta n'ego ka ego rie obi akwa for one day ka ọ make na obi akwa ọfụ n'isi onwe ihe ihe emenwuri ya. Ihe ị na-achọdebe bụ criticism, i criticize ya n'owu Igbo. Ihe ị na-achọdebe gị iweta ego ka ije please ye occultic man ndị rigidegoro ego fụsị afọ ahụ na ha na-aga ije na-aga ka ndị mmụọ. Ifu na onye na-awọchipụrụ ụnụ ka ha ya emegide nwụọ out of poverty eme ya abandon ha ma eje. Nwaanyị ga-eruru di ya ụjụ enye ya condition na ọ bụrụ na 3 months na ọ bịa yipụ akwa ụjụ ya yiri zikwere 3 months nkịtị ka ị ga-anọrọ di nwoke gị na ya nụgoro di for more than 50 years, nwoke gị na ya nụrụ di for more than 40 years ka mmadụ na-enye condition nọọsọ 3 months ka ị ga-eruru ya ụjụ ime maka ka e wee bụrụ na ị nọ in right standing with them ị comply ya. Unu ncha niile bụ idiot. Ị na-anụ ya na-agwa gị, unu ncha niile bụ ụmụ anụmanụ. Ị na-aka ụka kagbukwa onwe gị na-aka ụka ndị ụka. Jizọs bịa zụọ ọnụ gị unu adịra na be anyị hoo ihu n'ala oke ya na-asịsa asị ka i wee please ye your church. Iholu nne nọkịta fụdat na diadro fụ na ihe siri ike still i deprive nwa gị ịnụ choice ya maka na ị na-eje katọlik. Anụ mpa ma anụ gboko ọ ndị a na-asị respect ya na ha bụ si elders, respect them, their elder, respect gbuo ogu di ya. Echizi ofu anụmanụ jere bịa maka nwa gị agafega na time aga na nrịba di ya ka e wee bụrụ na enye agha oche azụ ọ na-abụ onye nọrọ n'oche azụ ahụ ọ ya erijuzi afọ. Nwa gị ejezi jee nụ onye ọ na-alọ ọvụrụ ebe ọ ga na-ebe akwa obi na-atraizi ka ọ lọvụ onye a bikos ọ na-achọ ka o please ya echiri gị night. Gịnị bụ night? Kedu uru dị na ya? Kedu night ya echiri gị? Kedu uru ọ bara n'obodo isi na-apụta? Uru ịbara debere bụ n'ime ụlọ ụka mana ịba uru n'obodo gị a na-respect gị n'iji ego mana kọmuniti anyị si even be nna gị ebe anyị na afa nna gị ndị gị na-anazi ofu afa cannot even enjoy your money. Ije n'ụlọ ụka idonate ya iso rụọ ụlọ ụka ụkọchukwu nke bịara abịa ọ ga-ebu na ọ na-eriju afọ mana be nna gị ahụ agaghị si gbosara isi nne na-aka ụka. Jizọs sị gị na ọ sị ya gị mkparị agụ kịta ọ bụrụ na ọ na-akparị ndị ụka ịkagbukwa onwe egbu igwe gbagbuo ogu di a. big man nsị ebe a na-respect gị bụ n'ime ụlọ ụka. Ihe niile a na-respect gị di ya ka ọ ya bụ mbọsị ị ga-abịa ụka because your friends bịa o nwere ofu ihe a na-eme ị ya abịa ụka wee chụsịsịa ndị mmadụ n'oche iru eye service juru ha n'ahụ achụpụsịa ndị mmadụ n'oche iru edebela ụlọ oche iche oche ahụ ịma ka esi efichi ọkwa ndị anọ n'ụlọ na-abịa efichi ya. Compound rụrụ onwe bụ onye village go bata nwere ebe a ụbọchị ihe eme mmemme akwamozu ụbọchị aka ihe emepe gate wee buru kanopi ndị village go jee tụgharị n'ime ọhịa debezialụ ndị fensị gị ha bụ ndị ga-anọ na your compound. Ha nọrọchazie ụmụnna gị bụrụ n'ilo ka ha ga-anọ Christian my food ụmụ anụmanụ ego ahụ egbughị ego ahụ bụ the useless money ekpere ego rubbish occultic people
na-akasi ụka occultic men afọ nwunye gị ọ na-acha apụtakwa eche na gị na ya nọ at peace. Hypocrites. Most of them ha na nwunye ha dịkwa na mma wee na-eme mmemme ha na-eme jee nene ọfụma. O nwe nke anyị eme nwunye ya esi Abuja bịa nwesi Lagos bịa jee nene ọfụma. Anyị ekwekwa gị eziokwu. They won't tell you. Abịara adị a na-eme eche na udo adịrọ. Ụfọdụ na di ha adịrọ na mma. Ụfọdụ a divorce go mana ụlọ amarọ. Anyị eje mbọsị anyị ifu na họteelụ dị si na okirikiri ebe a ka alọjisiri their families. Abịa mbọsị anyị akwa ozi yiri isi ekechie yiri okpukpu ugegbe anya ka ịrapụ ịfụ anya anya ya na-emesi mmemme. Hypocrites onwa nke na-agwa onwe eziokwu. Ụnụ ụka ahụ bụ occultic shrine. Ụnụ ụka niile anyị fụrụ na Bible occultic ekwesịrị ịkụtu ihe niile a onye ọbụla na-akpuo n'ụlọ. On the lucky na ma mbọsị mma bụ gọvanọ ma prezident ụdị mmadụ ma abụrụ ya nwetego Bible n'aka mbepụghị onu nie gị na mmeni gị na Bible were isi ha were agba bọọlụ ịkagburu onwe gị. Unu mebisiri ya na be anyị enwe ezi moral onwe eziokwu dị na ya. Ndị arụrụ a na hiara ndị a ihe niile a na-ekidnapụ ndị mara ọ bụ ndị emesi baptizim n'ụlọ ụka gaala akwa ọkụkọ ka eji since how many months kpee ya ikpe nwa ya ikpe idebe ndị ọba ekuni eje tụọ vootu ndị ọba chukwu ya agba ụlọ ọkụ. Ọ bụ na ụnụ bụ ndị ọba jeje tụọ akwụkwọ atụrụ ọkwa nụrụ ebe ma agwaba ihe o mere ekpechaba ikpe mana ị na-asị free Nnamdi Kanu chukwu gbakwa agha ọkụ mpụta na ọba blọk ụzọ iru na mesuo agha ọkụ ka mmadụ ya mbọsị mma apụta ọba blọk ọma ụzọ esuo nga ọkụ dị anyị ya afịa n'anya na ịgba na mbụ radical ịchara South Africa na njere ya wụra na ịchara onye egwuregwu ka njere egwu di ya ibesị a ka ị ga-ama na onye a dị radical wepụkwa na ị na-afụ m na-achịkasị eze bọsị fụ na ọba ebia blọk ọm gịnị ka akwa mere ihe a tụọ ya nga go send him to jail kpebie dị ikpe send him to jail ka o doo anya gịnị ka ị debere ebe a na-eme politiks nwụrụ anwụ free Maazị Nnamdi Kanu ichefuo na akwa anọ ebe a gịnị ka akwa mere ọ bụrụ na akwa abụ ekidnapa kpee ya ikpe asị ekidnapa tụọ ya nga ọ na-egbu oke ite ka anyị jee n'ụlọ ụka ka nje bọpụtabara gị ihe dị si n'ụlọ ụka ahụ ka anyị jee n'ụlọ ụka nke ọ bụla njere n'ọtọ ya kurie ebe ebupụtaghị isi mmadụ mara na ọ m na-ekwu ya ije na be dibia ọgba ndị pastors a mgbe akwa na-agwa gị na ndị pastors a na-akwụ ya nothing less than 1 million every week iche na egwuregwu ka akpọpụta akwa na ka jụọ ya ajụjụ ka o kwuo nke na-eme ọ bụrụ na akwa ya ekwu ka bụrụ jee na be dibia ka anyị jee na mgbede anyị si jee nọrọ ebe a ka efu mgbe ndị pastors ji abịa bịa ka anyị jee Ọkịja. Apostle George chukwu gbakwa nne na nna gị ọkụ ebe a na abụọkwa gị aja n'anya mụ ka isi close your mouth chukwu gbukwa egwu gbuo your generation ụmụ anụmanụ idere ngịnị bụ apọstụl bụ asụsụ onye ndị apọ nwa pọgbukwa egwu di a pọọ ezinụlọ gị pọọ gị ebe ọkụ gbagbukwa egwu di a idiot nwụrụ anwụ request ya pụta n'ihu ebe a n'aka nta ego ule mfinish ego anụmanụ request ya pụta n'iru akwụkwọ ebe a ekwe na TikTok request ya ka ịpụta ebe a ka ị bịa defend ya rubbish ga i defend ta nwe ya n'aka m mmechie this channel. Apọstụl gbukwa egwu dị ị na-eme apọstụl nne gị ụba apọstụl ka nna gị ụba apọstụl ị na-aza apọstụl anụmanụ nwụrụ anwụ ezu ule ị na-abụ apọstụl mmanụ ihe mere gịnị bụ apọstụl gịnị ka apọstụl minụrụ ebe nna sụọ ya n'onu Igbo ị na-achụ foreign religion ị na-amara isi ebe o bidoro ọ sị m bring me up ka nnene ka ọ pụta ka o defend ya ngwa me accept pụta ka mụ na agụ buru ya emego nga accept okwu abụrụ na ana m ekwu ka pụta n'ihu ebe a gịnị ka apọstụl minu hapụgodo Ọkịja mụ na agụ na-ekwu ebe onye ebe ịbụ onye Igbuzọ okay all right isi ndị Ọkịja mee gịnị As in, not going to say too much. If you want to talk something,
something, analyze it. So in a corner, they want a good man of God. Like Onyen, or like Onyen. Wait. Okwamu na run program a ka onge nwa. Okwamu na run program. O nju onu ga aju we kwuo. Yes. Esi m wait. Esi na ihe ndị Ọkịja na-eme na ndị Ọkịja na-ekwu. All right. Ibuzo ga ke your root as Ibuzo ebe ka o si. Your progenitor ebe ka o si. Isunjaba. Dị n'Imo State. Yes. Good. Yes. So ka I wepụ ya from Okija na Isunjaba. Now, kedu ihe apostle mean? Onye isi nchụaja. So na-ekweta na ịchụ aja. Ịchụ aja bụ ife ọjọọ. Okay, ịchụ aja abụrụ ihe ọjọọ. Yes, ka gosipụrụ ihe ọjọọ. Ka ihe ikwuru na mgbe Soludo si agha chụzi na aja as a Christian state or declare Anambra state ọ si agha chụzi na aja, gịnị ka i kwuru concerning it? Abụlọ Soludo mụ na gị na-ekwu kịta isi ka anyị bịa ka anyị defend ya, ka anyị drag ya, ka anyị defend ya. All right. Okay, iwepụgo ọnụ na side nke ndị na-achụ aja, gị nwa bụ onye isi nchụ aja. Kedu denomination gị nwanne m? Yes. God onwere eme ndị wee concern to you nwere ihe ikwuru meme attract njikpata. Gịnị bụ ihe a? Enwere any church. Ị ga-eje n'ọta ka abịa ebute isi mmadụ. Yes. Yes. Okay. Nwezi ụlọ ọba asị. Like ebe ka anya mana afịa. Ebe a mafia. Ebe go na my village ni mma point there some. We bet money, we bet 1 million. Wait, I bịa na village gị ị appoint them some. A na-ejiro isi mmadụ wee hibe the altar. I have even if I have my own. Okay, nke gị jiro isi mmadụ wee hibe ya. Onwe anything ọ na-eme mkpechi there. Ijiro isi mmadụ wee hibe nke gị. Onwe anything ọ na-efulek. But ka dị ma short. Ya ka nna ajụ n'oge esi na nje na village gị. Esi na nje na village gị no nwelu some. Mba no, ana m follow ihe ị na-ekwu. Esi na nje na your village no nwelu some. Na adịrọ na. Okay, which means na ihe na-ekwu na enwelu atom of truth dị na ya. Yes, if okay. We want to Okay. I establish good fact. Okay. Good. Nke anụnwa adị m right na-eji isi ndị mmadụ ehibe mana enwere some a na-ejiri isi mmadụ ehibe nke gị kedu video nke okay nke ahụ emego ka ikpe kedu iji wee hibe your own okay onweghị iji wee hibe your own nke gị just like that. Yes. Okay. Your faith is hinged on Jesus, Abi? Yes. Jesus ọ bụ onye ebe? And he's working for me. Jesus ọ bụ onye ebe? What are you talking? Even I do him like this. Simple question. Ndị mmadụ na-ege ihe anyị na-ekwu. We want to talk about your faith. It doesn't mean that I don't have any right. Doesn't mean that I don't have any right to watch it. It's anything now that I want to watch it. Enwere right, mana ka anyị define ọnụ ife ikwenye ya. Ife ikwenye ya bụ na Jesus. Ask me about faith gị bụ Jesus. Anyị na-ekwu ndị a, gị nwa ka anyị na-ekwu na your faith bụ on Jesus. Yes. Jesus ọ bụ onye ebe? Ọ bụ onye ọbụla n'ebe a, ọ bụrụ onye ọbụla n'ebe a, ọ bụrụ onye ọbụla n'ebe a bụ a Christian. Mba ihe ekwu like that. Kọwala anyị onye ikwenyere na ya. Ikwenyere na Jesus ka nsị. Jesus ọ bụ onye ebe? Bụ onye ebe nụ. Ọ bụrụ ma ọ na-awa ọkụ onye gwọrọ ọgwụ ọ na-awa ọkụrụ ya so ọgwụ ịgwọrọ anyị ga-enye ya anya ife eji wee kpụrụ akwa ọkụkọ a na-agwa anyị akwa bilivu na nke ya mana akpụrụ ya today nwaanyị na-arapụrụ ya ka o practice bụ ihe o bilivu na ya so ka anyị malụ the fundamental nke gị bụ Jesus Christ ọ bụ onye ebe for the benefit of our viewers. Wait,
Asking I reference. Asking the age you work because of faith, yeah. Go define no faith, yeah, or age you work. Then give one boy putalu here, mwelu faith in Jesus Christ. For the benefit of our viewers. Nandiga for this thing tomorrow. If you kwenyenia Jesus Christ, the author and finisher of your faith, obonye bear. Thank God, because you know where, but that's what you matter. Not and finisher of your faith now. Konoburia. Watch back, watch. My brother. Watch back, watch. So, imoni na efe ebo sipota. My brother. I need to make what ebo sipota. Yeah, but no. If you don't know, go na imaro. My faith relies on him. Very simple. That is a draw professional. Augustine a draw proud of ihe na-eme. Obu na-ebu onye dey proud of ihe ọ na-eme. Like mu abụ m a proud son of Okija. Ihe ọbụla concerning Okija, ị oge na batch ndị Okija. Gosi that I don't spare. Even na gwa gị bụ ọbụ na ihe ọbụla I believe in ya that works for you. Ị ga-adị proud to tell the world this is where I stand and ama m onye nneso si ebe apụta. Ijuo ndị Muslim ha na-agwa gị about Prophet Muhammad gwa gị ebe o si na Saudi Arabia call go life ya why o ji drink difficult to tell people who are not even Christians that your faith is hinged on Jesus. Na Jesus si ebe ọ na you're proud. No problem. Catch your major. Bro, can say don't put words in my mouth. I'm an anchor. I'm the anchor of this program. Try and define your faith. My brother, one word can here. But so that word condemn the whole house of God. The house of God. You condemn it. Where is the house of God? People that believe the same faith with you. Church or comment section. All right. Okay. About the house of God. He said, where 2 or 3 gather, I am there in their midst. Where 2 or 3? Wait. Where 2 or 3 gather? Wait. Being in their midst, Abraham knows his house. In a kwebe mmadụ bụ ọ na-eto gadalụ no dia. Mana ana m ajụ ebe bụ his house. We ebe bụ his house. Anywhere for Alpha, he make a something. Raise the altar is all church. Or church bụ house of God. Or church bụ house of God. House of God. Yes. Okay, church bụ house of God. Now, I put it to you, Apostle. I put it to you. Now the house of God, bu your body, bu the house of God. Before I was born into the church. How old are you? How old are you? How old are you? How old are you? I'm 49 years. Okay, 49 years. Yes. Okay, we are almost the same age. All right? I was born into the church. I grew up in the church until I discovered the truth. Which church is that? The truth. Which church is that? I was born in Anglican Communion. Kereba Munyeg. Kereba Munyeg. Roman Catholic. Roman Catholic. Are you still in Roman Catholic now? No. Why did you leave? My own ministry. Why did you leave? That is how my spirit directs me. The same way that your spirit. The same way your spirit is where directing it. Go out of Anglican. That is how my spirit directs me. My spirit has from go out of Anglican. My spirit to find the truth. And I discovered that there is no truth to hear. Now the only place you can find God, is inside of you and nowhere else. Do you? Then he just
Igazi from Catholic. Kambiano nge nwa na-ekwu truth. Spirit goes upon a Roman Catholic, give them pay your own ministry. You may pay your own ministry. Can go when I be on a side, they go direct. Oh, what he preach? Oh, what he preach? Oh, what he preach in a ministry? And they preach. But me in a preach in your ministry, and they preach in a Catholic church. Can he preach? And they preach in a Catholic. That is one problem. Yes, Yakaji Burundi. Why me he in preach Catholic and they preach you web what there? You see that they don't know anything. They don't know anything. I told you that is how my spirit direct me. Your spirit direct to give them a pay church in Kenya. No, back at Jesus so they. Okay. Wait. I was called to come back to my father's land. Called by who? Born and brought up at Inewi. Called by who? Wait. My father worked in General Hospital, Okija. Okay. My mother is from Anambra State, Oluku. Okay. I have traveled to many countries. Okay. When there is problem, a lot of problems, I begin to receive message. He said, you must go back to your father's land. That is why I come back. I did not attend any pastor school for once. For once. Okay. I don't do anything in my ministry about money. I don't do it about money. It's not about money. Whatever thing I'm doing in my ministry, the money comes from my pocket. I'm the one that said that's people. So why I join your program is because of you say that every altar has woman's call in their altar. Yes. That is what makes me join your program. But I can swear I'm betting an amount of money. Let me tell you one thing, let me shock you. Since I was born, even by mistake, I never go to the native doctor. Even by mistake. What are you wrong with the native doctor? I'm telling you the kind of spirit I have. But if the native doctor, in a year as example, as if no native doctor, the yes. Native doctor, on your Jalo church, you know, a native doctor who is better. For you to know the kind of human being I am. Okay. For you to know the kind of human being I am. Everything I do in this world, I was once in a street guy. Both outside the country, both in Lagos, everywhere. When you go to Newi now, what is? Can you mean by street guy? Can you mean by street guy? I have run many things. Like again, many people thought that I even shot by gun once. You didn't enter. Never. In this Ibuso. My brother, I am not doing adverts. Wait. Take this my picture. Go to where they sell motorcycle pass. Once you enter there, ask me. If they don't tell you my history, anywhere you see me, tell me so. Street. Apple. About you look I cover. On a come you could take I know many things. like again. I will not tell you. Can you every time here now? Can you every time here? I will not tell you. I am a Jirodi Abaga. It's I don't know the keys. No, getting came. No, getting on the security by the way. You know, I beg we're sitting on one street. I'm a president in the Johnny Boy. It's not fake. This is my profile. It's real. I was brought up at Inewi. I do all my life, all my everything at Inewi. If you tell this picture now, then no, I think on one door in a new way when doing a new now. Work it in a pass that new. And when you're doing a new. Yes. People will tell you about me. People will tell you more about me. Kerafagi. Emeka. That is Luane with Svama Moyana, where Emeka. Luana motorcycle. Now, Wabra.
Na nwa agbara. Na nwa agbara. Machine, complete machine na nwa agbara, yes. Okay, enwekwala ike. One from roundabout. Even the one from roundabout. Igba aka ekpe. Oside eze nwune. Mbasa the former Orient Bank. Okay. Okay. From that place, they will be telling you. Ke ya ekwu about mewo, I say na mewo bụ ọnụ ụdị mmadụ. Kedu ihe ya ekwu about mewo? I say na mewo bụ ezigbo mmadụ ka ajọ mmadụ. Yes. Aga agwa na ọ bụ ezigbo mmadụ. O nwere isi na achọ ga-achọrọ Nnewi na. My profile will happen when I put in Dakene. It doesn't matter. You know my Regina Newish. He's on the road. You don't know my Regina. That's the road Ghana is on the road Ghana. Where for now my Regina, you go down all my street. Ever know where I'm. In a machine can I boss a yoga? I'll make a machine. Okay, Messi happens here. Yes. Okay, the business had a gazi where me travel. Where me travel, yes. Okay, so August na business agaro. Ijekwa na travel Jena is go many countries. Wall Street. He messes here. Yes. Ogaro. Yes. Ogaro see. Or walk. The spirit was message is ebe kosi abia. Let me tell you one thing. If you don't mad people, none of high school. When you see Mosibo is a mad person, none of high school. Get a pit obi. Get a pit obi abakwana yendala. So you got the advice from a mad one. No, wait. You got the message from a mad man. No, he's a wakata like itself. No, Gamonte. Peter Obi will drink care from a madman or die election. Give me what they get from a madman. Mewo the last thing game, Mewo Gamonte. The last thing game, oh, wait, I have motion. Am I at you? Ah, see, I'm freedom of watching at this channel. You can not your coach. It's a match. Yes. If God want to locate you, he can use anybody. Not one person, not two, not three. Oh yeah, not four. If you go open the canals, mad people everywhere. You make the mad person locate you. Yes, when you put your hand on that thing, you will see the progress. So now the message that's it to you. You should go back. Yes. Now, I got Esampago Bonya Nambrabi. My mother Bonya Nambalonyo Ruku. Okay, Mago Bonya Ruku. My father Bonya Be. Okay. So Nibuzo ka church go now. Yes. Okay. So now, if any how many members came where? I want to remember enough. But I'm okay. You want enough members? Yes, ma'am. Like how many? Like how many? I wouldn't engage over figure. I don't have much members. Even if you go through my profile, you will see my ministry. If you go there, you will see. Because Kowala in Igbo term, can you hear ministry mean? Ministry. Hey. Hello. Kaina got an Ibundi. Did you go me your house of God before? Manesatanianu, and Equatan and Kinku. House of God, or Yabonama. Yes. House of God, will be mad. House of God.
ekweta na nke ahụ kwuru bụ eziokwu. Even though I don't have house of God, and we're different office, and we're 5 office. God o nwere ike ibi n'ụlọ mmadụ rụrụ, ụlọ mmadụ rụrụ, o nwere ike ịba God. Ịba mmadụ, and I forgot spirit here ka eji arụ ọrụ. God ahụ kele n'igwe ke ụwa, kedu ebe ọ gwara gị na Baịbụl ahụ ibu n'aka nọ ebe ahụ ka obi? Ebe obi. Yes. Ebe obi. Obi n'eluigwe, heaven. Ebe ka heaven dị? N'enu ebe. N'enu ebe ke location. N'eluigwe na heaven nọ. Ya ka nna jụ na ebe bụ no heaven na, because anyị na-aba plane, gị nwa aba na plane fe n'enu odo anyị na onwe ya nọ n'enu a, ebe bụ eluigwe. Ebe ka ụwa dị. Ụwa dị n'ụwa, eluigwe dị n'eluigwe. Nakwanụ m anya. Kọwaa na ebe ọ dị, ka ọ na-ịma ebe ọ dị, kwuo na ịma ebe ọ dị. Na n'enu ebe onwenugo efe katara n'enu a, sigo na ebe a ka ọ fụrụ ọ dị. Ebe ka God bi mgbe ọ kere eluigwe n'ụwa? Anyway, let me ngwa gee ntị na o nwere 1 or 2 things m chọrọ ịgwa gị. Yes. God nke mụnwa maalụ, ma ọ ka m wepịa from God, ka m welu Chukwu maa atụ. Ịma na Chukwu abụrụ God, ma ka m welu Chukwu maa atụ. Chukwu bụ God. Chukwu na God bụ the same thing. Mba, ha na-abụ abụọ the same thing. Chukwu ada anụ. Chukwu gee ntị, Chukwu enwe afọ oyibo. Afọ oyibo nke a nna m na nne m jeje weta afọ a gụtara na Baịbụl baa m ya, ọ bụghị afọ oyibo. Mba, afọ a bụ afọ ya, ọ bụghị English name. So afọ ha nyere m bụ Solomon, na Solomon abụrụ English name. Gịnị ma mma about it? Ofu onye zara afọ ahụ edere na Baịbụl ọ bụ ezigbo mmadụ? Ọla ka mkpi. Bụ ezigbo mmadụ. Ịmakwa ka o si wee nwụ? Ọ na m na-ala nwaanyị? Ọ na m na-ala nwaanyị? Ka anyị na-akpọ okwu abalị. Anụgonu nwaanyị. Anụ am 300 nke nji anụ 700. Ofu ka nnụnụ. Ịghọtago? Now, gee ntị. Chukwu anụrụ nwaanyị nke o ji atụba mmadụ ime. Chukwu bụ mmụọ. Ana ebe Chukwu nọ bụ n'ime mụ na gị. Chukwu enwe ebe ọ sị jee rụọ ọrụ m nke a ma ọ rụọ ọrụ m nke a. Chukwu bi n'ime mụ na gị. Ana inwe ike ịfụ ya anya, ọ nọ n'ime ebe a, mmụọ ka ọ bụ. Mana anytime ọ chọrọ ka ịfụ ya anya, ijee na miro, ị na-anya ifu onwe gị, ifugo Chukwu. Ka nkọwacha alụ gị. Yes, n'ime anyị ka obi. Anọ ọ na-agwa anyị ebe ọ nọ. Mmadụ abụọ lasting. Ihe mma Chukwu nke anyị na-ekwu bụ God, nke ị na-ekwu bụ God dị na Baịbụl. Ana m ekwu okwu Chukwu. Chukwu na-adịrọ na Baịbụl ka m na-agwa gị. Ka m bịa ngwa n'ogo na ịbụ onye Katọlik, abụ onye Anglican. Ọ na onye Katọlik anyị akụzi nwere onye Anglican Baịbụl. Take it anywhere. Onye Katọlik cannot school onye Anglican over Bible. So now, before ebe Chukwu nọ, before mbịa ụwa, Chukwu nọ n'ime nne m n'ime nna m. Before mbịa ụwa, Chukwu anọrọkwa n'ime m, amụkwana m nwa, Chukwu nọkwa n'ime ha. Otu a ka o si aga. Ana ọ kwere anyị nkwa, ife anyị ji wee mara ife bụ ndụ ebighị ebi bụ na onye mụtara nna m amụta m, mụnwa amụta nwa bụ nwa ya bụ uwe ebighị ebi. Chukwu ada anụ nwaanyị nke o ji ala nwaanyị wee amụta nke a kpọrọ Jizọs, nọ nke a bụ nwa ya. Ife nji wee na-achọ ka skuul oge about Christianity na dia dogma. Na-ege ntị, onweghị onye a mụrụ n'ụwa ka ọ bịa sevuo mmadụ afọ ya bụ Jizọs Kraịst, nke a si n'osi n'Izrel.
nke nwa eneta anya a na-agwa gị nọ n'Israel afịa bụ Jizọs, afịa nke a bụ Yahoshua nke a na-akụziri gị. Jizọs, that letter word J na-eme exist since 500 years, mana anyị na-ekwu okwu ife mee 2000 years ago. In that Hebrew ma Jewish, ha enweghị any word J there. Then story niile a na-akọrọ dị na Bible today abụghị original story melụ somewhere there. Ihe a bụ Horus from Egypt, god of Egypt, akpọrọ Horus ka a na-translate story ya. From there ka o si wee baa na Jesus, from Jesus iwe nweta English word J akpọrọ Jesus. So today itibet ego n'onwe ya akpọrọ Jesus bịa to save, ịmana yeri your money. Meanwhile nke ha na-akọrọ gị akụkọ ya, obi ha ezigbo ndụ n'ụwa ewe kpee ya ikpe, ma ya ikpe ọnwụ wee gbuo ya. Ije ge story ya anọ nwụrụ anwụ. Akụkọ niile a kọrọ nwa nke bụ eziokwu. Onwe onye akpọrọ ntu na-atọ n'aka ọnwụọ. Ije na France today ị ga-afụ descendants of that Jesus akọrọ akụkọ ya today. Kpọọ ndị nọ na France ka fa gwa gị eziokwu. Onwe ihe na ụmụ Chukwu ama ekwe na onwere nwa m ga-eje ụka. Nwa nke m mụtara n'afọ a na-eje ụka, nke toruo 18 years chọọ ime choice ya na ya ga-eje ojebe. Nwa nke nọ under me kịta ga-eje di ya. Inene ndị na-eje ụka onwe onye na-agwa onwe eziokwu. Otu ị nọ na ị na-arụ ọrụ ministry anịda agwa onwe gị eziokwu, because eye ị na-eje kịta ime defend nwe ya. Ọ bụrụ onye ọbụla bụ onye omenala na-agwa onwe eziokwu. If I be individual thing. Mgbe o nwere onye na-eme omenala na-arụ arụrụ ana. Yes now. Okay, now thank you. Thank you. You get him maka onye anwa condemn on omenala niile. Mba. Because no ka abụrụ original, eburi abịa all foundation e build on fallacy. All because no foundation e build on fallacy. O nwere eziokwu dị na ya. Ị na-follow ihe eziokwu na adịrọ. No, ka njụ ọgụ gịnị bụ Trinity? Trinity ọ dị na Bible? What do you mean, Trinity on the Bible? Kpọọrọ m quotation ebe Trinity dị na Bible. Trinity abụghị oyibo. Okay. Gwa m ebe ọ dị na Bible. Kpọọ ya afa. M enye gị ego na 20,000. Ịkpọ nwa olu m ebe ọ dị na Bible Trinity. Ị na-arụ ọnụ ministry. Ọkwa ị na-arụ ọnụ ministry. Gwa m ebe Trinity dị na Bible. Okay, o nwere. Okwe imega admit na ọdịrọ. Now, somebody named Persist about what is your occupation? Or do you get more than 20 times? Ngwa gwa ya bụ gịnị bụ your occupation? Ka ọ marụ na ihe ị na-alụ. I'm working in the house of God. House nke gị nwa ji aka build. Yes. Ọ bụ asị na onye nwere aka ọ bụ onye nwere aka ọrụ, onye nwere ihe ọ na-arụ, ọ na-arụ na house of God. So ka eji na-achọrọ inwe aka ọrụ. Efuba fada bụ principal, efuba fada bụ lecturer. Efuba reverend fada bụ lecturer, ma principal, ma lawyer, ma doctor. Gịnị mere why need you choose one profession? Why need you choose one profession ga na-enye gị ego ka ekwusi depend na ego offering ndị mmadụ? Okay, ma condition need that extort ndị mmadụ.
Zibana, na Delta State eba. Okay, Ebu agent. Ajụjụ ka anyị jụrụ gị Ebu agent. All of them, my both engineer. Ihe were n'ofu esi na ndị nwa gwara kịta na o nweghị ihe na-alụ kịta ebụrụ na agent bụrụ injinia ihe were kwa ofu nwoke ma o nwa nke na-alụ iti mewekweta ndị ebu ga nwaanụ kedu ihe na-akọ ya kweta ndị ebu ga nwaanụ esiri ịgba na streeti no work na nkwọ Nnewi no work mmadụ na-ewezi ego ozi iwee natazi igbuzọ bidozie wee na-arụzi agent ihe olu na-arụ anyị na igbuzọ ebe ọbụla afro empty land unu eburu ya lesị mmadụ anọ igbuzọ enwezi ofu mkpụrụ ana ihe na-achazi ebe unu ya agaghị aka ebe ọbụla ofuru ana mmadụ unu agaghị ya aka ndị igbuzọ ranụ ka unu ji n'akụkụ unu adịrọ mma ọ gị si na-eme ejenti na mgbe na-agwa gị ihe ụnụ na-arụ ka ọ bụ ihe ụnụ na-arụ asị pastọ ịbụ kwuo eziokwu unu ọka nwere ana ọka fụrụ n'igbuzọ unu nwere ana ebe ka ọ dị ke vileji gị achala abụrụ igbuzọ achala dị iche igbuzọ dị iche achala dị iche igbuzọ amaghị eji akpụ ya achala igbuzọ bụ ka e wee mara achala nke a na-ekwu achala anyị na-ekwukwa nke ya bụ nje ebe a kpọọ ọtọsi achala ọ na-achụgharịba m si na nke a bụ ọtọsi na ọ bụrụ achala ọ bụrụ na ebe onye achala ọ bụrụ na ebe onye achala ikwuo na ebe onye achala bụ na ibe onye igbuzọ ikwuo na ibe igbuzọ enwezi ana ebe onye achala isi na unu nwere ana mana ana adịzi ebe unu elekpọọ na ana unu bụ ndị trọbụl ndị kesi na-ebe ebe ọbụla unu furu ofu mkpụrụ ana unu agaghị aka ana unu megidekwuru gaigide aka na ana ndị mmadụ si igbuzọ krọs taba na ise na asagba bịa na azụ onye na-abụrọ nke unu arụrụ a na ndị igbuzọ na-alụ na military na kedu etu amasị m ihe nnekwu ịma kesisi ndị mmadụ nwere na igbuzọ na ịma ebe ndị kesisi enwe dị ya unu na-ele ndị mmadụ afọ ọjọọ ka ị na-ekwu ndị nwezi genuine land self cannot sell their land na because of trouble dị na be unu ọ dị mma ka anyị hapụ nke a gịnị na-azụ igbuzọ bypass ọsọ na igbuzọ bypass I would land no less than 10,000 acres. Okay. And only the contract to Reverend Father. I'm telling you the truth. Reverend Father, you should not want a Reverend Father, Bruno the Jenin. He want a Reverend Father, Bruno the Jenin. No, I went in the contract, Genti. I need a contract. Always here, what percentage? About no, I don't know your way. Also, what percentage? Can you join your Reverend Father? Asonya sisi ya dị capable o nwe real estate agent ọbụla ga-emenwe capable in which way asonye ji ego ka asonye mere gịnị Reverend Father ji ego is a criminal ebe ka otu nweta ego gịnị ka ọ na-alụ oke ọ bụrụ your business ịchọ ịma ihe onye a na-alụ because not Reverend Father ego ndị mmadụ ego atụkọtara n'ụlọ ụka etu a gị nwa nọ na mụnwa ya Chukwu anya ekwe ka m bịa tinye aka na ndị be unu bụ trouble makers na midite ihe trouble dị unu n'ahụ ka nkụ unu a na-akpụgharị mmadụ yara ndị a nke mbere abịa ma m ka ahụ dị m nke mbere abịa ma nke ahụ dị m ama na ụmụnne m ama m na ha nọsi ebe ahụ
Uno kwuru edofo ha onye grochata echi problem. Onye grochata echi problem. Problem unu dị too much. Hapụnụ kunuji. Ha nụ kunuji. Ha nụ kunuji. Na na-ekwu simple truth. Onye golani si rapụrụ ya na ogro. Onye golani si rapụrụ ya na ogro. Ihe na-eme na be unu ọ jọgburu onwe ya sigbuo nkakwụ n'isi. Ifugokwu igbuso a mwere agbe kpọrọ ya achara ma eve avụnụ hapụnụ kunuji. Simple. Ama m ndị bụ cases a na-ejere Abuja everyday na Abuja etu a ka esi eje na ihe gosi a na buru katapila itinye na katapila abịa ha boys a na-ekwogharị ọnwa nke nwere ihe ọ na-arụ agent let them go and look for something to do na-ebugharị egbe ọ jọgburu onwe ya a na-edi lọki na ha gbagbuo ọkwa igwe na-agba anaghị mgbe ime escape ichi ikwu ma ijeje wuru odechi ihe aka ihe nyere alafu ndị ụka ha pụtacha na Jizọs echi agba ha egbe nke ha nwụọ nsogbu adịrọ. Anyị establish go the fact that na church ebutere na be anyị was built on fallacy. Onweghị efu mkpụrụ eziokwu dị a. Ndị Roman Catholic na-efe Virgin Mary eziokwu ewere nwaanyị na-apụta ịnụ nke a gwara ha ụbọchị a setis gwara ha Virgin Mary a nọ ya azọpụta ha na enwe ụdị ha ma ndị na-ebu chaplet for many years na-ekpe nwa eze nwaanyị enigwe ka ọ zọpụta ha. Ụmụ arụrụ ala niile dị ebe a ma Anglican nọ na-agba gay akwụkwọ ha fụ ihe ọjọọ dị na nwoke ịla nwoke mana Sodom and Gomorrah emebiri ya na nwoke na ala nwoke efu na ihe niile ha na-akọ ọ bụ rubbish. Ngị nwazi na onwe gị onye ala agwa na ikunye hapụ ihe ya na-alụ ije run ba ministry na-analụ ndị mmadụ chaa onwe ihe na-edonate to the community ọ ka ị nala ego nsogbu adịrọ gwa onwe gị eziokwu. Chukwu anyị maalụ bụ n'ime mmadụ ka obi ọ na-agwa ya okwu every minute of the day. Onweghị any prophet ọbụla o nidiri ije na the book of Joel ị ga-afụ ebe ọ sị in the last days I will pour my spirit upon all flesh or upon some flesh upon all flesh. Your old ones shall dream dreams, your young ones shall prophesy. You and I, we are still young, we are all the prophets. I want all daily raise prophecy every moment of the day. I prophesy into my life. Likewise, you can prophesy into your life and work it out. Your faith should be hinged on Chukwu Kelogo, not believing in any other thing. That word believe cannot take you anywhere, but knowing the truth, because the truth alone shall set you free. I speak the truth on daily basis to set my people free from bondage. I was born an Anglican and I'm an ACM member. I'm a brigade member. I was a chorister. If you can think of, I was a Anglican youth fellowship member. I schooled anyway, Kairapia like that. Come on, my children. Whether in a run, close that thing down. Or Bruno Church, you change here to factory. Change here to factory. Or pure water now. Look, employ and the mother halfway by the choy. If cotton up and the mother kita, Ibuba, she bobby's motor. It's not God. Any native doctor. He can call all the native doctor. A native doctor. He horrible doctor. And being a native or nearby call Yakoji native doctor. You in America. Any doctor will never be a native doctor. You na China. Can call a child or native doctor. Can call a native doctor now. A native doctor na woggle. Ọgwụ bụ mgbọrọgwụ na mkpa akwụkwọ ọgwọkọ ọlụ ya onye abụ ịgwọ ọgwụ ọgwọkọ ọlụ ya ị mara ihe chọrọ onye mara nke ị chọrọ afịfịa ọbụla nọ n'ime ọfịa nwere ife ọ na-alụ o nwere afịfịa dị iche iche a na-achịkọta gwọọ ọnya ka e wee mee ife ọ bụrụ na oge anyị na-enwebe medical all these hospitals nwaanyị na-achọ nwa a na-agwọrị ya ọgwụ achịkọta iwe a niile enye ya ka afọ jụọ ya oyi spam bụ adị a ka o nwee ike fertilize nwụọ ọgwụ a ka a na-enye nwoke enwe ike spam ya dị tik ka ọ hapụ ide enwe watery spam or low spam count. Mana ifugokwa nke a na-agwọ ka egbuo mmadụ ndị ọcha na-enyekwa poison a na-egbu mmadụ onye nke a bụ ihe gburu mmadụ dibịa gwụrụ bụ poison ka o nyere mmadụ onye ahụ erie ya n'ihe nwụọ ya ama m na-aghọta. So ma dọkịta nọ n'ụlọ ọgwụ ha na-agba mmadụ ọgwụ dị aṅa onye ahụ nwụọ ha na-eweta poison nye mmadụ onye ahụ erie ṅụọ
sniper abụọ ndị native doctor rụrụ ya ịghọtago so a na-agwọ ọgwụ nke nwazi na onwe enwere ike agbakọ igbuo na mmadụ mana ịma na igburu onye ahụ igburu so many people emotionally by ịtụrụ ha asị ha na-ebukọta ego ha na-ebute di ya te na ha ya enweta miracle igburu ya emotionally maka mgbe ọ chọpụtara na ihe niile a na ọnwa nke rụrụ ọrụ ọgbakọ ego ya niile agwụna nke ya gaana ụfọdụ jiri were dọkụmentị a na di ha ofu mkpụrụ a na di ha gotanwuru na ndụ a were ya jee so osidi ịghọrịrị aghọrị igbuo na nwoke ahụ mgbe ọ chọpụtara ị na-akọwa na ụmụ bụ onye na-aya ahụ ekpere ekpere ọ dị mma dịka nchọ ijogo onye na-aya ahụ ekpere ọ dị mma afụbeghị m mba afụbeghị m no problem mana m nwa ga-agwa gị na even stroke let me tell you my father that stroke daddy that stroke enwere ọgwụ enyere ekweghị eju na ọgwụ ekpere ka m kperi onweta onwe may God bear me witness I can swear with anything onwe evidence yes onye ka anyị ga-ajụ do any member of my family amanụ m family gị na can you for example amanụ m your family na so what n'ụlọ ụka mbịa n'ụlọ ụka mbịa n'ụlọ ụka ka ya bụ mbịa kịta ịkpọrọ ụmụ arụbagụ ịkpọrọ ụmụ arụbagụ chụgharịba onye maka isi kwado onye sị na agba m achala na agba m di ya a na-alụ dị ụzọ ọkwa na-alụ dị ụzọ alụ ka ma na otebe aka m bịara ebe a o nwere nwa akwụna mbịa drọpụ ebe a last year ewepụta so sọmpagụ ka ikpere ekpere ma o nwebe ndị chọọchị memba gị ikpere ekpere ọ dị mma enye anyị nọmba ka anyị kpọọ ya na fon ọ bụrụ na onwego onye nwetara healing miraculously n'ụlọ ụka gị iwe nụrụ Matias Ezeakụ wee debete $10 million na plot of land ebia claim ya ka ezi ịchọ ka anyị na-ewu bịanụ a challenge na Matias bịa na FMC enwe ndị nọsi ebe arụ na-adịrọ ka ikpere ofu onye ekpere ka ọ dị mma ka ebi nke a ka kedu otu pawa chukwu a ọ dị limited eche ma pawa ọ na-arụ ọrụ everywhere onye ọbụla nọ na condition nọ na FMC ọ na-enwe okwukwe n'ihe ọbụla bịara wee ya na-eme ka ọ dị helpless ngwa bịa na anyị tara ya ma ya bụzie ka anyị tara igodo ma ya bụzie na ọwa ọkụrọ ngwara ọ bụla echi adị m free echi bụ Tuesday Thursday FMC okay udo dị m ga-ebukwe kamera okay ọra na eze Apostle Mewo si na on Thursday anyị ga-emeti na FMC ka anyị fụ ndị ọya ekpere ya enweta onwe udo dị so anyị pick ligo date anyị enwe na date ka ọbịa prove ka ọ prove the power of Jesus or power of God na onye ọbụla ọ kpere ekpere na ọ ga-enweta onwe ya nsogbu adịrọ nke gị bụ apostle ịbụrụ pastor ife bụ apostle kedu afa ministry gị
dwell in faith ministries. Yes. Or international, or incorporated, or limited. Or international. Okay. All right. Ụmụnna ọ na-afụgị ya ịma na Elijah na ndị amụma Baalụ epikiri venue pik date ruo mbọsị a mee ka mkpọ Matias ya agbaghị ebiri ya fụ ndị kpọ atụrụ na FMC Asaba ka ekpe ekpere ka onye dara stroke ma ọkwa na onye nwere isi nkụka ma onye ha ka onye ahụ nwere onwe ya ka anyị na ọ mata na Jizọs na ọrụ ma ọkwa na God na-arụ ọrụ mana ọ bụzie na anyị bịa that day ma ọ bụ na onwe onye nwetara onwe ya ọ gaghị agbakwara m my fuel kwe na ihe nne nsogbu adịrọ ọ dị mma so ụmụ ibe ngwa sure so oge m kwuru na most of the altars niile a na-ejichi isi ndị mmadụ wee bịa ọ na-akọwa na ọ bụrụ ha ncha niile so na ọ kwetara na o nwere ndị eji isi mmadụ hibe ebe ọbụla ijire a na-eme miracle ụlọ ụka ọbụla ijire a na-eme miracle ndị mara na-ada na-eme this and that ụdị ọgwụ a gwụrụ ebe ahụ ihe akọwatana ya o nwere na human being nọ ndụ n'ụwa ga-ekwunwe okwu mmadụ ada ụdị ya adịrọ ma ọ tụọ ha nke mmadụ ada anytime ụdị ha mere ezigbo ọgwụ dị involve ọ bụrụ na ọgwụ adịrọ involve ịma na onye a dị same hanki ahụ o ji na o jiri ya pụta na street hanki anwa adapụ ya n'aka mmadụ ga-ada even n'ime bọọsụ ahụ ọ nọ na ya ma ebe ọbụla ọ nọ hanki a metụ anything power of God a ga na-alụ ọrụ ọ bụrụ ọsịsọ n'ime ụlọ ụka ka power of God ga-alụ ọrụ so ya nwa ga-akwadobe on Thursday ka anyị mitie ọ mara ihe o ji bịa nya were bịa ka anyị fụ onye nwere stroke ma onye na-aya ahụ ga-enweta onwe ya ka anyị nwee ike wee that anointing ahụ wee set ụmụ mmadụ free from sickness and diseases na ọ bụrụ ọsọ enenche ga na-achị n'krọchis enu nya bịa ma ndị ngwụrọ ma ihe ya niile ma ụmụ nwaanyị mụchara nwa nọ under bleeding nke ọbụla ọ chọrọ anyị eje ebe a ka ọ kpee dị ekpere ka ọ rụọ ọrụ so nke a gaana so ụmụnne m back to ihe anyị na-ekwu ndị ngọrọfọ n'isi ha one by one ihe mere na Anambra steeti ndị ji ụmụ mmadụ wee na-agbazu ahịa because of political gains ka ị wee nọlụ in right standing with governor ka ọ ga-abịa echi onwe ihe ọ na-eme ka ọ cheta gị iwe nwee mind wee dupụte ndị nne nwaanyị ndị di ha nwụrụ anwụ ụmụ nwaanyị ajadu ndị na-enwero ndị enyemaka iwe je na-enye ha 1,500 ka ha wee bịa tụiri onye a ekwu na stroke ya tụọ ụnụ ncha niile n'aka ahụ unu ji wee mee ya ihe ọ ya bụ stroke dazie unu ka Apostle Mewo ka ọ bịa kpere ụlọ ekpere etu o si kpepụta nne ya ọ nna nke ya ka o ji wee nye anyị ezampụ mana ọ fụa nna ndị nke ọzọ sisọ nke ya anyị ama onye anyị ga-akpọ anyị kpọọ family member ya ma o nwee ofu onye na-abịa chọọchị ya o jiri nye ezampụ na anyị kpọọ ya na onye nke ahụ enwetago ọgwụgwọ nsọ nọọ nna ya nwere ike bụrụ part and parcel of ihe ọ na-eme ọ arenji ka a na-alụ ịkpọ onye ọsịgụ mana Thursday ka ọ ga-eprove onwe ya na ihe niile o kwuru na ya emenwu ya na ọ dị capable of onye ọbụla na-anara madman advice ma ọ na-enweta meseji n'aka madman anyị furu ka o si end Peter Obi gwara anyị ka madman si wee zie ya ozi ya nwa bụrụ madman ziri ya ọ gbaa na street ka o si wee kwuo o jee n'obodo dị iche iche ana ọ si na enwee na Bible knowledge o ji asụ Bible school mana ọ na-arụ ọrụ ministry were aka echie onwe ya apostle he defend your faith as a Christian ebo Jizọs a ka a na-ajụ gị ajụjụ ya ị na-agba ọsọ onwe ihe ịma na Bible mana ị na-arụ ọrụ ministry ajụọ gị ebe bụ house of God si anyị na-enigwe ebe enigwe no location ihe nji wee na-agwụ ya na chọọchị foundation ya emegha chọọchị ka ọ bụrụ ebe ihe enweta ọgwụgwọ nsọ maọbụ nzọpụta chọọchị bụ a business enterprise edebere ka e wee na-anata unu ego chepuola unu ife dị anya Bible ahụ na-contradict onwe ya from this to this all politicians bịa together wee put ihe akpọta their own bishops Roman bishops and those bishops Roman Catholic adịgo in existence before Christianity ebido that Roman Catholic ya
katọlik ọ bụ gịnị? Katọlik ọ bụ chọọchị? Gịnị bụ chọọchị? Ha nwara ọnụba gị ya mgbe ha bezi mee ihe kristian na-achịkọ ihe niile a, ihe niile bụ alụsị niile dị na be ha ha na worship achịkọtara ha ncha niile. Ya bụ na ije na that na Rome na Vatican, ifu ihe niile akpụrụ ebe ahụ